ihe a bụ part 2 that video unu na-enecha maka asị m not to be continued. The part 2 ebe a ka the main story bido, because na gist anụnwa anyị afụ isi ya n'ụbọchị nke taa, because ebe a unu si m na-akwụzi na neutral ground, akwụ m na neutral. I have a lot to say. I have given a lot to say, mana nwere ihe m kwugodo n'ebe anụnwa. Just go and check my Facebook page. Go and check our Facebook page. Careful some things into on here regarding this video, because somewhere there could be the video that I cannot put here. Maka ndị nọ ebe a dị iche na ndị nọ na Facebook. Ma nụnụ ụdị mgbu na agbazi na aghọtarozi mgbe nkwuo okwocha nkwuo ogologo okwu problem. Biko nụ ebe a nọ na nọ neutral level, neutral ground. So biko nụ continue this video. You continue chaya. Ihe ọbụla ị chọrọ ikwu kabarụ na-eshare, kabarụ na-eti ya na comment section. Topics are always educative and when you see teaching ya, and I am what I want to do. Either me like it, me like it here. Go is your good. Ocean Weber. I'm back age at present. You might get a your balance ago. All these young kids are present. But I sent to Jam. So it's a privilege to have him here on this live, Baba. I don't know. Okay. I don't so need check that. Deku. We Babaranze, Saint Albaranze. One can Ndi Igbo na-ege gwa anyị ezigbo aha gị, ọ bụghị sọsọ agbalanze, gwa anyị ezigbo aha gị ma gwa anyị ihe iche n'isiokwu anyị ji taa. Ndị be anyị ekele m unu. Gwa gị. Nke onye chi nyezere. Amụ ahụ papa Igbo. Ife gbasara Igbo na-amasị m nke ukwuu. Ịma na ka m nwetara ozi ya wee bata wee bịa na-ege ife nwanne anyị nwoke anyị dọzụ na-ekwu. Aka mmasị ka agba anyị nọzụ ka o weta ụlọ akụ, mana onye ji eburu mmiri gbanye n'ochimiri, ọ na-agbanye mmiri n'ochimiri ka ochimiri bukwue, ka ọ na-agbanye mmiri n'ochimiri ka ochimiri mee gịnị ifuge so mara abịa jebe n'akụkụ nke ha. Maka onwe ife na-aza na ọtọsasị gị ntọsasị, onwe ife na-aza ịgbadizi ya, ịmụrụ onwe ife na-aza na okwute gbakọrọ ọnụ abịa were hama kurisie ụfọdụ ọgba na gravel adịọ na abịaja wee meja wụọ pawuda a na-ete n'iru. Ma onye alụ adụrọ ma mma mmadụ ma mpa mmadụ ga-etenwu pawuda enwere ife ọ ya eme ya n'iru, maka na ode esi etutu iru mmadụ. You win our heart today. I dance the bumbu eme. Gani ru agbara Okwuchago ife niile, mana enwere ife okwuru tọrọ m ụtọ. Ife okwu maka ndị pastọ na ndị dibịa. Obodo ofe ife adị na-ayọ ndị be anyị, na-akọwara ndị be anyị ka mmadụ na ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ na-enye mmadụ ọgwụ, onye gbajiri ụkwụ, onye gbajiri aka, nwaanyị dị ime, na ndị nke a dị iche. Mana ndị dibịa ndị nke ọzọ a na-afụzi na ndị pastọ enwere ife dị iche. But I have something to say. If I have now, I wish now J-Pack H1000 here. Because who gave you this program? Ka J-Pack say na any pastor ọbụna na-apụta n'ilu akwụkwọ enwere ike ọbụna. Nsi no problem. I agreed. Then we jụọ ya, how far ndị pastor na-apụta n'ilu akwụkwọ? J-Pack gbara gị okwu okirikiri wee pastor na ka jebata fuel. Ana m eche ka ọbatacha fuel afọ. Maybe na fuel, maybe na man na visitor na agbala ọkụ. Because you gonna be, I'm like mad eziokwu. You gonna be na condemn one side, not support one side. I don't do that. Anyị go dey I ka ga-enye go here I ka ga-enye go here. Anyị n'olu agbara nze. Enwe ife ngwara ndị be anyị sịba, ị chọrọ ikwete n'ife ngwara gị na ndị pastọ na ndị dibịa bụ ofu. Jee na nke ofu dibịa. Gwa ya na ị na-azụ afịa, mana afịa ga-ada aga ọfụma otu o si aga. Na o mechaa ife ọ ga-eme, ife ọzọ ọ ga-agwa gị bụ na ị ga-eje dọtachi ụwa gị, ị ga-eje ndị mmiri, ị ga-ekwarụ chi gị ibu, ị ga-ene ndị oke ụmụ ife na o nwere ike ịjụ gị sị gị kedu ụdị afịa ị na-azụ, afịa ego one ka ị na-azụ,
ezinụlọ gị kedu ka ọ gị na-enyerufe aka ụnụ ibi na ego ne ka ị na-akwụ ịzụcha afọ ị na-anakwa n'ụlọ ka ị na-eje aṅụ mmanya ọmajụgoda ego ole ka ị na-enweta expenses ego ole ka ị na-eme fama eje ebe a ọ ga-ejebe n'ihe gbasara ije setụlụ ndị mmiri ịdọticha ụwa gị igburu chi gị ebuna ị napụkwa anya nke ahụ ijekwuru onye pastọ kọcharịa na afọ ị na-azụ ada agazi ọfụma na nke dị otu a ji wee dị otu o doro mụ na gị anya na Naijiria na ego na-arị mgbe ọbụla ego na-arị ife niile a na-arị ife ọ ga-agwa gị bụ ekpere ị ga-eme ya na fastin ị ga-eme ya na tait ị ga-akwụ that reality na-eme afịa ndị mmadụ na-eji etipịa enwe onye na-eje n'akụkụ ebe a anyị eburu ozugbo bu na spiritual mana o nwekwara ajụjụ nsị ka njụọ ndị nọ na be anyị otu aba anyị dịkịta egwu a na-atụ gị ịpụa n'iro na ndị mmụọ ga-egbu gị n'abalị ka egwu a na-atụ gị ịpụa n'iro mmadụ dị ka gị ejide gị gbuo gị kedu nke na-atụ gị egwu mmadụ ka a na-aya anọ Naijiria since 2 months na ndị mmadụ ka m na-atụ egwu mana ọsọ ibe a na-eme mma nwee ji mụọ ọkpa paakị moto na-agbagharị ma ọbụbụ m na-ekpucha helmet n'isi wee na-apụ ife ọzọkwa abịa na Naijiria nọ n'ime ndị eji egbe gbagbu ndị ọkụ gbagbu ndị moto gbu ya na ndị lara ụnụ fe tetero kedu ndị ka for me ma na-asụ nọ ndị moto gburu because ọ karị ndị nwoke steeti karị ifugo na ife niile anyị na-ata afọ ya bụ fisikal ife anyị na-afụ thank God kezie ife anyị na-agbarụ mpụ ife onwe ife ngwa ndị mmadụ onwe ife nkwu na 2 days ago sifa oge nchọ ya na-echeta na Nigeria achọ nka mbe travel je kpagharị Edo Asia maybe na ngwa gị so less abata na many embassies ka mbe passport even akpọ m Cambodia airport Cambodia embassy that I want to come their country fashion no problem I should bring my passport ka enye m visa wow I'm very happy ngwata my friends fashion even need mgba ticket my reservation that when I came to their embassy one woman on the room onye Canada before now under 5 minutes enye the woman visa nye die visa nye nwe visa even also the woman bia die na nwe ya nọrọ nwa chịkọta their passport enye fa visa the woman pụa if you can see we ko eyi mezba kwa mgbacha start submit my passport was one na to my passport na anakpa m osim we cannot give you visa nwe dubazie ya mana mụ nọ na house kpọọ embassy a so na mụ need visa na nneje osim oge mkpọ call ma agwala na mụ si for Nigeria nsi mba ifuna na this thing ifuna abụrụ no ekwensu onwe onye ga-abụrụ na asị na akpọba na ekwensu winch na ekwensu if you better na enyere visa to country engineer and the passport engineer assuming na mụ bụ a Canadian citizen a ga-enye m visa onesu enye that woman. This is problem we are facing. Ego ọbụna akpọba ekwensu everything akpọba ekwensu. Sometimes what is going on with us abụrụ ekwensu ọbụrụ ajọ mmụọ is contrasting here and again how we bring ourselves up because in nekata na asị na ife niile ebe ekwensu everything ekwensu nke ekwensu ajọ m mmadụ ga-eje idu na like example na ka were ofu nke pastor na-ebu m dịka ndị ọrụ si ekwu ife ọ na-agwa gị bụ eziokwu 100% of people na-eje n'ụka Bobble ka miracle melufa 99 bụ ka miracle mee ụfọdụ m ndị na-achọ visa oge na-achọ visa obodo ife mbịaba Malaysia eji m paspọtụ n'aka nwere ebe mejiri eje na-akpagharị everyday na-akpagharị asị nsape mana ma mara na ọ dị sinsi na ife ji na menwe visa abụrụ ekwensu ma ọ bụ ajọ mmadụ ọ kọntrị ya because ọ bụ na mụ bụ American citizen nchọ abịa Malaysia ya anaghị ayọ mbịa aga na ayọ ikwuru mereme ikwuru bụ eziokwu anyị dons anyị gold ikwuru mereme agbara nze gakwa n'iru ngwa n'udo dị nsogbu adịghị ihe m chọrọ ichipụ in ka ike continue before step down bụ onye ọbụla na-ege anyị ntị ebe a stop being selfish in your reasoning. We are selfish in reasoning. We are selfish among as
human beings. Now, let me tell you. Let me tell you what selfishness can cause. If you're selfish, you will always give. You always give because you want to receive. That thing in a general monka, when I say, God, as I am giving this, let it return to me back 100-fold. You're a criminal. You are a selfish human being. You are not giving God because you love God. You are giving God because you want to use God. You want to use God and play bet. Money doubling. You want God to double your resources. You want to go, oh, mother, oh, only then play bet, you 1,000 at 500 million. You don't give because you want to receive. Give out of love. Freely you give, freely you receive. And because of this gambling, because of many people fear because nature can Chineke gozie ego. Nature can anagwa no ime Chineke nna we mepere go so ebe. It can never happen. It has never happened and it will never happen now. One thing I said here is this. You can never tell God what he will do for you. What you will do for you. You can only go after what you want. But you cannot tell God what he has in stock for you. If you want to give for the right reason to solve a problem, give to uplift, give to bless, give to relieve stress, give for the right reasons of giving, not giving out of your own selfishness because you want to receive. I say givers never lack. So now give because you don't want to lack. No. anyị dọsọ onye ịchaka ekelekwa gị ana m asị Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche ya mara gị mma na nkwọ na-eke n'orie n'afọ agbara nze ngwa gaa n'iru aka ya chi etekwa azụ ebe ị nọ anyị gold enwe ife ngwarụ ndị be anyị asịrị mfe akwa amụrụ anyị n'ime Naijiria anyị etoo n'ime Naijiria kemgbe a mụrụ anyị na-ekpe ekpere ndị China ada ekpe ekpere kedu ife o ji abụ ife dịka ndị Europe na ndị Amerịka ife ruo n'ife gbasara ndị Afrịka fa na-ekwu okwu otu osu wee sọfa na-eme ife otu osu wee sọfa enweghị onye fa na-ene anya n'iru mana eruo n'ife gbasara ndị China fewara akụ na-achọ ka a wụọ ya na awụọ wee ghọta ya mana eruo na nke gbasara Afrịka fa etie ya gbowa na enwe ike ịkọwa ife mere otu a ji wee dị ndị China ọ na-abịa eruo na nke fa fewara akụ wee na-eme ya fada eme ya gbowa ịma maka ịfọ fama na ndị China nwere ngwa ọgụ ịnụsafa ọgụ mana anyị nwa kweta na ikpe ekpere ife ọbụla adịrị gị mma gịnị meziri na ekpere anyị afọ anyị adịghị eji nwu ya eyi ndị na-abịa amị mmanụ ahịa egwu gịnị mere na anyị adịghị ejizi ya eyi ndị na-emegide anyị egwu a nọ 2022 ngwa ndị be anyị na-enwere ife sọkwa mmadụ mee n'ụwa ka Tinubu ya na-eche Naijiria ndị mmadụ na-akpọ m iyi sị na m amara ife 2022 ka m kwuru emebe primaries gọvanọ Tinubu ya achị fa na-akpọ m iyi nọ mgbe ọbụla na-ekwughị gịnị me m na-eji na-ekwu udo okwu ọ na m eberiv nsị mana ife a bụrụ ọrụ about belief is all about being realistic nsị mana mgbe ọ ga-eme na onye ọbụla ga-anọkwa nwayọ Tinubu achịrịkwa onye ọbụla na-eje asị na asị ụmụnne m ofu nna m so wee na-asị m na-asị na mama ife na-ekwu m akọzi na ife enwe nwanne m nke obere enwe ego nyere ya dị n'ụlọ akụ ya mgbe nsị ya mmadụ asị gị nye m ego ọ tụrụ akpọ rizọt ma ọ bụ na ọ bụrụ onye m gwara gị ka a ga-akpa afịa gị rie ego ọ dị very happy mbọsa a na-atụ vootu a na-agụ nwa Obi ụmụ ife a na-eme ọgbọ m na fonu na-amụ m amụ si na ego m anago nsị na mbọsị ndị ojii ga-aghọta na onye ka gị wee nwee pawa fisikal karịrị gị
ifuru abịa onye ka gị wee nwee physical power karịrị gị, onwere ife a na-agba eje na nka emecha finally Tinubu chiba Nigeria. Nsogbu ndị Afrịka nwere bụ na anyị believe ga na spirituality. Ife mmadụ pụta ọsị gị what you believe work for you, that in basi enwere ife dị ka what you believe work for you. Mgbe m nọ na Thailand ahapụrụ anyị visa ka nje Japan, eche m mafa ga-enye m maka ka nsi wee kwadocha akwụkwọ na-ekpe m ekpere buru m ọnụ. Enwe nwatakịrị mụ na ya na-adị na mma mgbe azef nsị anya akpụkwana m n'igwe ka abịa mụ na ya enwe ka isi wee jee mee ife nwa ozugbo ekpere nwanne eme emebie. M na-emecha jee Japan basi jee weta paspọtụ m, ịbịa na azụ fesuoru gị deeti ịbịa afe nyere m. Emecha ka m bata Germany, ozugbo m nwetara akwụkwọ na Germany, mgbaje Japan embassy firicha fọm sọmiti, mecha mkpọ ọfa na fon sifa na visa nwa pụtago fasị mmụmụ bịa echi. N'abalị ya enwe onye ọcha mụ na ya na-adị na mma nke a na ba onye ọcha ka m si wee jebe embassy ruo weta paspọtụ ọ bụla akụnyere m 3 months n'ime ya. Kedu ife m ji ekwuru okwu ọ bụrụ na ndị be anyị ga-akwụsị ụmụ ife oke ife mmụọ anyị believe ya ọ dị spiritual ma na nsogbu anyị na afọ anyị na-ata tata has nothing to do with anything spirit. Enwere ọtụtụ ụmụ agbọghọbịa nọ na be anyị nwere ego igo Brazilian hair ma ọ bụ gaa akpa dị mma, enwe udo okeshọn fa ga-achọ ije obi ada ekwefe ebu akpa afọ dị mma eje ebe maka egwu na-atụfa na ogbe afọ na ndị ori nwere ike ịnarụfa akpa ma ọnwụ ife nwere ike ịnarụfa akpa. Ifu na ife niile na afọ niile anyị na-ata na-abụ fisikal mana ndị be anyị aka chọbara ikweta ya. Ife niile anyị dons kwuru ebe afa na-akụrụ ya aka enwere ife dị iche ya na ife na-ekwu, o nwere ife dị iche ya na ife Mathias na-ekwu, enwere ife dị iche ya na ife onye obodo na-ekwu ya na ọtụtụ ndị mmadụ na-ekwu. Mana afụrụ m ebe fa na-etu anyị dọz afọ na-asị ya na ọ bụ eticha na ọ bụ nke dị otu a na ọ bụ nke dị otu a. Yes, maka o ji nwayọ wee tụrie ya atụrie. Ọ bụrụ ige mmadụ ntị tụọ onye afọ bụ isi no ife afọ onye afọ gwara gị ijikwa ya wee rụgboro onwe gị ọrụ. Ọ bụrụ ikwetacha anụ echi kporukwu ya ụsakwa na akụ dịkwa otu ede bụ o nwere isi. Ọ bụrụ ikweta na ife anyị nọọsụ bekwuru eziokwu tụọ ya afa gbaa mbọ ka ị werezie afa pụta ihe na omume gị. Ọ bụrụ na itu gị afọ itichakwa ya afọ echikwa ị nachighekwa azụ dịkwa otu ịdị mbọsị ọzọ okwukwa itupu ya afa ndụ ga-ama agbanwe. Nwanne m nwaanyị nọ na be anyị na-achọ ịbịa Germany, o jee mbasị akọ ife akọ, o jee nke ọzọ akọ ife akọ oru nke tọsị m na ọghọta azụkwa ife na-eme no na gịnị jizikwa wee mee na ife a na-adịka ọnwụ ife mere ya gịnị nwa nsị akwa ibido ụra aka unu na-akọ akwa ụra aka unu na-akọ kịta ebidogo nsị a na ọhịa bụkwa a na-eme na ọ na-abịa iru ebe a bụ ebi fa na-ega anya n'iru onwe ka isi eme iru obere egwu dị gị n'arụ. Na-enwe ofu ife nchọ ka imelụ na mbọsọ ọzọ ị ga-eje mbasị na nchọ iru onye mbasị ka ị tụkwuru anụ ọfụma fa na-ajụ gị ajụjụ na onye afọ anya na mkpụrụ anya. Onye afọ jụọ gị ajụjụ ịzakwu ya ajụjụ, ọ jụọ gị ajụjụ alụrụ ana ị chọrọ izi ajụjụ afọ ọjụjụ gị itinye obere agresiv n'onu gị ọsọ obere ka ọ marụ na obi ada amanya amanya na ọ bụrụ na enyere gị visa ngwa gị fe ọzọ na wee gezina m ntị. O ji emecha interview emecha ya kpọọ onye visa ọgbọm na fon na-ekele si na-enye na visa nsị a maka na ijere mgbasị ka ọ bụrụ mgbe ị na-enye na ọ bụghị ha hapụ inye gị visa ịnwụlụ ndị mbụ ọ na-eji ya wite ekpere na fasting na oruzie ebe afọ ọjọọ na-eme ka ife ọbụla ekwuru ọjọọ na-eme obere egwu wuti na-ebere ivuzi na data ekpere afọ ọkpe ga-etekizi kọntrol na n'ime mbasị na body language a na-egosigori ndị ọcha na onye a nwa na fadị ọdịchọ na onye a ya nata mana ka o jesi kwechiri n'ọrụ ka mmadụ enye ya visa. Oruo mgbe ọ bịara enwere ọfịs ọ chọrọ ịga ọ fụchago ndị jere ọfịs enwere ụdị ajụjụ a na-ajụgasị n'ọfịs ya ọgbọ m sị m na ọ chọrọ ije bedo na kedụ ife eme nsị a mee fasting na prayer ọsị m lapụgoro ife fasting na prayer mụ gwu ya ife oyi ekwu ma o ruo ebe a nsị a o ịgbabago ọsọ na fasting na prayer eche m esi na onye bụ ọla ọ ọsị m gwagodi ya otu ọ ga-esi wee mee ma o ruo ebe a. Ọ bụ na ndị be anyị ga-aghọta na ọ dị spirituality a na-eji arafu ndị be anyị adịrị otu ọfụfa si echi ya ịma na onye ọbụla ga-enweta onwe. Kedu ka nwaanyị na-elu ose ga-eji wee dechaa ose na mgbede Satọde o jegote nnukwute ọkụkọ ọ ga-awụnye fada n'ụlọ ụka jegotezie azụ anwụchago okoro eko ka o wee siere ezinụlọ ya nri
inye advice or say set and go behind me. Nsogbu. Chefuo na ụmụaka na-eto eto need protein karịa ndị agadi nwoke a na-eje anwụnye ọka. Anyị nọ na-akọwachaga ife niile ma ịbịa kwuo egwu na ka ị na-chi akwazụ n'ife niile ọkọwa mana nsogbu ndị be anyị nwere mgbe afọ ọ na-akọwa ya fa na-etu ya afa ụfọdụ na-etu ya afa maka na fapụrụ ya n'anya na ọ bụrụ maka ife ọ na-ekwu. Ụfọdụ na-etu afa maka na fapụrụ ya n'anya na ọ bụrụ maka ife ọ na-ekwu maka ọ bụrụ maka ife ọ na-ekwu ka fa ji etu afa ịtụkwuru a na-ịgbakọ ife niile nna anyị ukwu a kwuru bụ eziokwu and nna anyị ukwu a na-aga n'iru na-emekwa ka ikike ịma na ọ da eje ụka ka ezikọ ose eje ụka wee na-aga n'iru mana obi fama njeta akụkụ nka ndị niile atụchara anyị edo n'afa kịta ọ bụrụ onwe ndị nke na-akwado ụka kịta fọdụ ọnụ ụlọ ụka na-asị ndị kedụ ndị ga-enye chukwu 100,000 fatakwapụrụ na anyị apụtakwa kwụrụ na line and ndị apụta kwụrụ na line ụfọdụ n'ime fa mpi akpọrọ ya 2 days ago si ya biko ya sendere ego si na ego adọrọ mmịa kpọrọ ya 2 days ago ngo bụrụ 5,000 or 10,000 ka ọ sendere mmịa mana ọ batakwara ara n'ụlọ ụka ekwuo gị bịa nye chukwu 100,000 na chukwu ga-eme nka na chukwu ga-eme nka ọ bịa kwụrụ na line akwa onye gachara anyị dọn n'ụtụtụ a tuo ya afa ebe a ka nsogbu anyị we lack the ability to reason. We don't think, we don't reason, we only believe. Ị ga-anọ n'ụlọ ka mmadụ ibe ga-asị gị the louder your aiming, the quicker your blessing. Ị na-eti mkpu ka ị gbawa akpịrị gị. Ị ga-anọ mmadụ asị gị sow a seed that will provoke God. Otu obi kubara na kịta gị nwere onwe gị na-ekiri ife onyonyo onwe gị ị ga-enye nwa obi kubana kịta gị nwa ka m na-ekwu ọ dịghị ka ọ dị obi kubana ka mmadụ onye rie ego ọ wee bụrụzie chukwu iberivu n'onye ọ bụ ọla ọrụ ka mmadụ gwara gị sow a seed that will provoke him ikwete Ọ dị egwu. Ọ na-abụ ntụkwuru ana na-eche ife sometimes ọ na-eme ma ọ dị ka na-achọ ịpụala ịpụna biko obere ihe nwa Igbo agbara nze ewekwana iwe ka anyị were ohere anabata ezigbo nwanne anyị nwoke ezi nwa afro ala Igbo n'anya nke ukwuu otu onye n'ime ndị na-agbalị ndị na-agba ezigbo mbọ ịchịkọta ndị Igbo ọnụ ndị Igbo bi ebe niile na mpaghara dị iche iche nke obodo Naijiria onye ka nnekwu maka ya maazị onye nwe mmadụ ka anyị na-ebi maazị onye nwe mmadụ kelee ndị Igbo ndị na-ege anyị ntị ma gwa anyị onye bụ ka anyị lachikwuru agbara nze. Igbo ndị nwe m ekele m ụnụ aha m bụ onye nwe mmadụ ka anyị na-ebi abụ m onye akụmaazị ụmụọcha ana akụmaazị ụmụọcha nọ na Ika North East Local Government Area nke dị na Delta State. Abụ m onye Igbo bụ ofu onye n'ime ndị na-agbasa ozi ọma efu n'Igbo niile ma Igbo dị na Kogi, Benue, Edo, Delta, Bayelsa, Rivers, Anambra, Imo na yi nne dị n'otu ka anyị nwee ike chịkọnataba anyị. Maazị Soles ekene gị anyị gold ndewo maazị Agbalanze senta Agbalanze anakwa m ekene gị asị m nke onye chi ya zelụ nkata anyị na-akpa n'ụtụtụ a dịka nwanne anyị don ekenekwa gị ama ma ị ka na-ekiri anyị ekenekwa m onye obodo kenekwa Nele Jos ndị niile batago itinye ọnụ n'okwu ekene m unu niile na-egbughị oge mmewere akwụkwọ nsọ wee saa ọtụtụ ajụjụ ihe na-enye ụmụnne anyị nsogbu ewekwana iwe maazị onye nwe mmadụ ka ọ hapụ ịdị ka anyị napụrụ agbara nze okwu n'ọnụ just ka okwu tokwu nnọọ ọ ga-asọ na nsogbu ndị be anyị nwere bụ na ndị be anyị achọbere igwe onwefe eziokwu onwefe na-aza na onwe gị tụkwuru ana igwe onwe gị eziokwu enwe ife m gwara ndị be anyị sị ụka niile efe ụdị na be anyị enwe ike ụlọ ụka nwee ebe dị ka 20 branches n'ofu steeti ụfọdụ bụ nwa ikorobịa enwe enyi m nwoke nọ South Africa ọ batara ezigbo ego ọ nwere ụlọ ụka ịtọ na ifefa na-emebe apụta ejekwuru ofu pastọ ama ama gwa ya na a chọrọ ịrụ ụlọ ụka n'afịa so arụọ ụlọ ụka pastọ afọ ejiri aka kpọtazie ofu obere pastọ send ya na that branch onye afọrọ a na-eme ya 50-50 ma ọ 30-40 ma ọ 60-40 ọ ka na-azakwa the same name a that church na-aza iche ma ọ that church rụrụ ya ọ bụrụ that church if I just normal businessman rụrụ the building agbatazi ofu pastọ onye afọ tinye ego ọbụla a na-enweta na week a na-etiwe ya igba nke a bụ enyi m nwoke nwee ife mere nji wee mara mana ị nwere ike ikweta ife a na-agwa gị maka na ị nọrọ n'ime ya ịda atụwa ife a na-agwa gị enwere ndị ọrụ fa bụ inye mmadụ advice na be anyị
ịgbata ego kịta chọrọ ime business jee mitie those people sebe na inwe ebe dịka 100 million na ịchọ business ị ga-aba into fa agwa gị were ya jee mitie ofu pastọ ka ije rụwa branch ụka da pastọ n'ofu steeti na ọ ga-akpọ igwe ofu pastọ ya mana ọtụtụ ndị mmadụ amara ife dị otu anụbekwa m nke mbụ mba kwuru na mee investigeshọn ife na otu ịnọ kịta achọghị m ịgbaba afa chọọchị mana ụmụ big chọọchị ise ama ama ịlụọ ụka baa ya afa da chọọchị imitie dị pastọ kpọta ofu obere pastọ send ya ebe a ego ọbụla na-apụta na ya gị na fa na-eke ọrụ karịkwa mana a na-ekwu na ụka bụ afịa ka eji azụ na be anyị ndị mmadụ ada agwọta ụka bụ ezigbote afịa ka eji azụ na be anyị enwere m any problem with Christianity ọ gbasara ọrụ mana nsogbu nwe bụ na ife ndị isi ụka na ndị dibịa na-agwa ndị mmadụ na be anyị basị ọ bụrụ eziokwu ife afa na-agwa gị enwere otu osu wee gbasara otu ị ga-esi wee bi ndụ gị ya ka m ji wee jụọ wee sị na Naijiria ebe ị nọ ị na-achọ ịpụ iro egwu a na-atụ gị ofu spirit isi ofe pụta bịa tọgbuo gị ka ọ bụ mmadụ ibe gị ime wee eme gị ife esi m nọ mmadụ ibe gị kedụzi ebe spirit a nọ wee jide your problem agwụ ụfọdụ gwara anyị na awa forefathers mere arụ dị iche iche na onye mere anyị ji ata ahụfụ enwe ajụ chọrọ ịdụ Germany ebe m nọ ya ndị a jidere mmadụ 6 million gbuo ofu ugboro mana na-eke obodo so ka anyị webe na awa forefathers gburu mmadụ na-ere ka ọ dị kafe egbu ka e gburu wee mmadụ tụrụ ogbunigwe na Japan mmadụ tụrụ ogbunigwe na Hiroshima ya na Nagasaki onye tụrụ ogbunigwe ahụ mgbe ọ rụchara ogbunigwe ahụ ekwuo na a ga-atụ ebe dị otu a onye afọ egbuo onwe ya sị na ọ chọrọ ịdị ndụ wee fife ogbunigwe a ga-eme n'obodo a ga-atụ ya ndị Amerịka atụrụ ogbunigwe a taa na-eke obodo fadị nwere agwa ụwa ife ụwa na-eme abịazi ebe gwa mụ na gị maka na ndị na-achị mụ na gị baa n'akụkọ i wee kwetazie na ife nna gị mere bụ ife ji gị ọ nwere ajụjụ m chọrọ ịjụ our forefathers a na-anụ mma ife bụ ji gosi na mgbe afọ na fada ala eri ọtụ na fada eme abọchọ so kịta mụ na gị nọ ụmụ nwaanyị na-ala ma di mmadụ ụmụ nwoke na-ala ma nwunye mmadụ dịka onwe dịka ife a na-akọ ọtụtụ ụmụ nwaanyị emego abọchọ ọtụtụ ụmụ nwoke emego abọchọ so ọ bụ na ife ndị nna nna anyị fa mete na-enye mụ na gị nsogbu ị ma na mụ na gị aka nwụsigo maka nke anyị na-emekọta abụ mpụ ka anyị na-eme ameji nke anyị na-emekọta kọmpe nke fami iri mmadụ na ndụ ọ bụghịkwa sọsọ ebe ahụ ndị nna nna anyị ahụ anyị na-eblem na ọha nwa bụ ihe kpatara ihe niile anyị na-agabiga ndị niile anyị na-eri taa bụ ndị nna nna anyị ha bịa chọpụtara ya mụ na gị enwebe nke anyị chọpụtara ihe niile bụ farm equipment ma ọgụ ma mma na ndị otu ya ma our musical instruments anyị ji eti egwu Igbo by all those things ha use bụ ha nwa ji aka ha wee create ya anyị nwa bụ ndị generation a ke ka anyị create go ka ofu ha anyị create go anyị ji wee kara ha mma anyị ji wee na-eblem nke ahụ ha create kwere na create onwe bụ nke anyị modernize nwụrụ ka o soro n'ihe eji eme ihe a na-eme n'ụwa kịta moto ewekwana iwe moto ịma abịa na Volvo icheke the very first model Volvo arụrụ ịma ka ọ ya dị lekwa model Volvo na arụ now Peugeot the same thing every other car brand the same thing okay abịakwana na motorcycle na ndị otu ya ịma ka the very first model si wee dị mana onwe ha na-akpọ ete eji arị nkwụ nke ndị nna nna anyị ha ji wee rịa nkwụ like 500 years ago 1000 years ago ọkwa otu ahụ ha chikwa wee mee ya ka anyị ka na-eyuzi ya kịta anyị nwabụ ndị generation a we've not been able to modernize any of those things mana anyị ka nwere ọnụ anyị ji blame ndị nna nna anyị ha out of our own laziness bịa n'iru ọ gbara ndị ọcha monetize go their own enwezi machine ya bụ iti n'ukwu obugo ya na igbukwu nkwụ ọpịkwa ka olituo mana nke anyị nwa eme nna nna si nna nna ya sịrị nna nna gbafala oke ịfụ ọnwụ ife amata otu na-ajọ na njọ mana ị nọ ọnụ ya oyi ama na-atụ gị mmiri ama na-ama gị ndị nna nna anyị fa alalụlọ n'iro fa ji akafa wee were aja ụpa wee lụpụta ụlọ ọtụtụ n'ime anyị tata anyị enwere ụlọ anyị na-eti na anyị enwere ụlọ ọ bụ na ndị nna nna anyị fa oge gboo ji akafa wee lụpụta ụlọ aja biri na ya mụọ gị na itoite na ya gịnị mere na gị nwere onwe gị nwegoro ana anakwaro vileji je were aja ụpa rụpụtagoro ụlọ ka ọ bụrụ na ị nwere ụlọ karịa ịdị na-eti gburu ị nwere ụlọ ịfụ na enwere uru mụ na gị bacha acha
And what if I'm gonna contribute to nothing? If any I use start if our forefathers chop. Anya eblem kwana most of us. Okwa na ife agwala anyị na-eme anyị ji ekwu ya. Because mmadụ jee ebe edibe ma mmadụ jee n'ụlọ ụka si anọ nna nna ya mere ya. Ọ ga-alapụzi ife o kwesịrị ime, weluzie the anger and everything bụ nna nna ya. So don't blame some people, Kwasha. So the question now, how do we start to correct all these things? That is all the very simple. Back here, because if blame all the very simple. Onwe oge nji asị na ife na-eme na makpatabele ego ma mejere oge nji eboy nnata bụ na nna nna ife ifefa meta na onwe ndị egburu n'oge gboo yatago na anyị ekpochi olu na ọdị sins n'ọnya amelụ yatago and emezie m nnọkọtasị mba ekwesịghị m eji obodo oyibo believe na ife nna nna afa ma emego m na amaghị abazi uru until I decided to wake up again, start struggling before nweta visa obodo oyibo wee jebe Malaysia. Ọ na m si ka m lelasị ya ụfọdụ ụmụnne anyị lelasị fe nwezi mbọ fa na-agba because ekwugo na nna nna anyị ba nwee fa ji onye ọbụla. But I have to make a move today and enjoy ya. So ife agwala ụfọdụ na-eme ya ebule m na ụfọdụ ndị mmadụ. Oya continue. Mana nke bụ eziokwu bụ ya ama m nọ ife agwara anyị mana ọnọdụ kịta otu a nnọkịta ọ mbụ ka m na-ebere m ndị ọcha kịta m ebere m zo onwe m ịghọta maka na ntọ na nne ebere m ndị ọcha mmadụ achọla solution ebe m na-eje ịbịa na be anyị ụtọ ya esi wee solve problem ọ dị very simple tukwuru a na gbakọọ datin bụ your problem mara your problem ọ bụ spiritual problem ka ọ bụ physical problem ọ bụ na physical problem tukwuru a na jụọ onwe gị ajụjụ kedu ife mee na ịda aga n'iru kedu ife mee na ife ada agarugo otu o si agarụ gị problem ị na-solve every month ego one na-abatara gị every month inwe ike ịgbakọta nke a ịma na inwego starting point ebe ihe ebido ịkwadoro na ị ya alụ ụlọ last year gịnị mere na ịrụ ọzọ ụlọ ọ na enough money ya batara and gịnị mere na enough money ya batara afọ ị na-azụ ọ na onidi more capital ka itinye na ya onidro more capital family isi na ya kedu ka si enye gị nsogbu ego ị na-enweta ego ne ka ị na-ete ndịrịva inwe ike ịgbakacha ife niile na mmadụ ebe nsogbu gị si ịma na ihe enwenwe ebe ihe esi wee pụta mana ọ bụ na ike agbakachaba ife niile ịma na ife sọkwa si kwube from January to December o nwere ike ịba gị isi onye ọbụla kweta na our forefathers bụ problem ya enwere ife ị ga-agbanwe onye ya sọsọ ife onye chọrọ ịdị na-anụ bụ spiritual something ị na-akọwagodoro onye a kịta na nsogbu anyị nwe bụ physical because ọ bụ na ị na-arụ ọrụ kịta na-akwụ 100,000 a month before ị chọrọ ije isi ife dịka Imo ji Abia steeti ịkwụọ ife dịka ebe 2,500 ị chọrọ igote akpa rice ịkwụọ 7,000 ị chọrọ igote akpa beans ịkwụọ 5,000 kịta a ka na-akwụ gị 100,000 o ị chọrọ isi Imo steeti ji Abia steeti kịta ị na-akwụ 5,000 ị chọrọ igotezi akpa rice kịta ebe 60-something thousand so efu na inwego problem ozugbo of course kedu ebe spirituality nọ wee bata na problem enwe nothing ọ ife a ka ọ ga-abịa ịchọpụta nwuo ya iwee nwada ebe ya ebido mana ọ bụ na ị ka achọtabere ya otu a ị kọrọ n'ezigbo nsogbu maka onye a na-akwụ 5,000 aka na-akwụ ya 5,000 mana ife a gara gị ọnụ onye afọ abago na problem already nsogbu dere ya so ụmụ Igbo enweghị otu ọzọ m mesi wee kọwara gị na-abụrụ gị nwe ịtụkwuru na ka nye gị obere example enwe enyi nwekọ nọ na Germany ebe o nwe mbọsọ ọkpọrọ m sị m biko na onwe ezigbo dibịa m enye ya nọ mbịa ma ọ ghọtazi ife ya na onwe ya na-eme nsị ya nwanne aghọtara m gịnị mere iji wee chọọ nọmba dibịa ọ sị na ọ ghọtazi ife ya na ndụ ya na-eme na ego bata ya n'aka ọgbarija nsị oke na m enye gị nọmba dibịa mana enwe ofe ife ị ga-emerụ m ọ sị nke dị ife dịbịa nsị ya jee na bank gwafa na iche imepe savings ịmara ọ bụrụ na akwụ ụgwọ on the 15th ịgwa ndị bank on the 17th na ịchọ ka 300 euro na-apụ na your salary na-aba na that savings ime for 6 months ịgbaghachi mazụ nsị a ihe ewepụ 300 na salary gị every month you survive 300 euro ọsị m yes nsị oke jee bank ọ jee bank mechaa the thing oruo first month oruo na 28 mkpọ ya si ya nwanne ka dị ndụ ọsị nsị a na nchọkwa m enwụwana ọsị ka ebe m ji agwaziri uru okwu a nsị a bikos na akwa bank were 300 gị so na nchọka ma ya survive orukwa second month mkpọ ya eruo the third month mkpọ ya eruo the fourth month mkpọ ya oruo na 6 month nsị a na jee bank ka ọ gwa ndị bank na ọ chọọ iwere the money ọ jee bank ndị bank enye the money ọkpọ m na phone na-eti mkpu sị m na ọmụkọ na oge sefute nwa ụdị ego anụnwa na 6 months nsị ma maka ịfọ ịtụkwuana na-eche mbọsị inweta ebe dị ka 20,000 euro
ka i were wee tinye n'ife sodo gbam ozugbo mana ị marọzi na ndị kịrịkịrị ị na-arapụ na-efunarụ gị n'ọnya nwe merụ iji ata ahụhụ. Mgbe anyị batara Germany ọfụ a na-enye anyị obere ego mgbe jegote komkom wee kwuo ofu enyi m nwoke si ya anyị na-etinye 50 euro na komkom a every month. Enwe nga anyị n'ebe a ife okwu gị mụkwara 50 euro every month na ọ na-aka akọ nnukwu ego, a na-aka akọ 50 month every month. Ife a ka enyi m nwoke ekwu anyị anaba mụnwa jee gote komkom every month ntụgbunye 50 euro na ya. Ọ nwe nga anyị n'ebe a mana okwuru okwu mgbe a na-ekwu ritin amarọ m na dị ga jekwu jegote komkom na-eti 70 mụnwa na-eti 50 ya nwa na-eti 70. O wee ruo ofu ụbọchị ga wee bịa gwa anyị sị ka anyị nyere ya aka na ọ nwe 1% ogo ọ chọ ka anyị rodu oru ndị mmadụ. So mgbe anyị na-adọnye ife na pasat a ịma na onye na-eneta ife anya anyị ga-ama ka o si adị very careful and onye bụ onye anyị na-eroduru ndị mmadụ ife before o ruzie na nke nyenwa ka o si eme dị pasat ime ọsị gị wepụ aka na dọ ime ọsị gị onye nke otu a. Enyi nwoke wee jụọ nwanne moto ị na-esekiod otu a ka dị moto enyi gị nwaanyị ka moto gịnị na o nwezi ka isi adị careful n'ife gbasara dis moto. O wee sị nọ nke ya enyi nwoke kụja sị kedu ebe isi wee weta ego igote moto. O wee sị ọ bịakwa m n'aka si na o nwee mbọsị anyị na-agbara nze wee sị ka egote komkom na-atụnye ego maka mgbe nna gwa gị anya ma mepe nwe akaụntụ n'obodo mana obodo na-enye anyị ego mana fa na-enye anyị fisika na-ego a ka ọ na-atụkọ wee gotezie dị moto na onye anyị nọ na nke ya na ga-eji ego ya chifu oria dị moto gbapụta dị moto ọ lechaa ife niile dị n'ime ya ọ wee balansị ya ife niile wee werụzie nke bụ isi ego ya. Enyi nwoke gbara aka na agba nsị bịa ka anyị roducha moto anyị anara onye adị mbute komkom nke m mee ya wụọ ọrụ ya ego na si ekele ego nke gị ọtụtụ nwekwa ego sefu maka na obere ivro na ịtụtụ ya obere na ị ga-atụtanwu nsọ ntị ọ ndị bere ivro oyi ebute ya nnukwu na ụmụ ife a na-akọ maka na pastọ enye gị ya hope nakwa ọzọ menụ na-ewe iwe ma na-ekwu okwu ndị pastọ. Mgbe anyị nọ na Denmark mgbe afọ nwe ka obodo si wee na-eme wee gbuo ofu enyi nwoke si ya bịa ka anyị gbafuo n'obodo a. Enyi nwoke sị m mba eme maka ife ọ bụ ogu pastọ na baanyị pastọ gwu ya na Denmark ga-enye ya akwụkwọ so onye ege na m ntị so na-agwa nwanne bịa ka anyị gbafuo mefe ọ gwara m na ọ bụ na obodo anabatara m na obodo ga-anabata ya nwa na nsị a ịkpọ pastọ nọ na Naijiria na-amara otu the system si ya wọk hie ịnwe obodo mụ na gị ji wee nọrọ n'aka ba adịghị ọkụ ya mụọ ya arụkwa gị wa ahụ mụ na another person gbafuo mgba na Belgium akwa onye arụ nọ n'abalị na-alalụ ụra after 2 weeks anyị ndị polisi gbaka ụzọ n'otu ebe 4 kpara ya aka bu n'anya Naijiria. Ịmazi ife gbara ya ara ka e bunata ya Naijiria ka ọ bụ pastọ na fon ama ma pastọ ọfụdịkwa nọmba o ji wee kpuo ozugbo ka pastọ na-agba ya na ọka esendebekwara ya balansị na ọkwa na osendebe balansị a na anyị ebunatakwu ya nye mmadụ na ọ na-arụrụ ya ọrụ na ekpere ọ na-ekpere ya abụrụ obere ife ọ ma na onye anya ya na-ekwu nọ na Naijiria. Na-enwe nwanne dị mma nọ UK o nwere nsogbu enwe nwanne dị nọ UK o nwere nsogbu akwụkwọ na-achọ iburu ya Naijiria famili ya jee na nke dibia vawata 250,000 fa na ya dị dibia biko maka 180,000 dị dibia jụ so na iwu dịka ọ bụ na fa ga-enye ya 250 so ya wee chọta dị lawyer na UK a na-emekwa after 3 days alapụ the lady and mmadụ ga eberivu ka na dibia mana nwanne nwoke eberivuchara ọfụma and nwanne nwoke na-agba na that dibia bụ onye ori ọ kwetara so ka a lapụziri nwanne fa nwaanyị na UK nwanne nwoke nkara na baanyị wee gwazi ya mmịa kịta ka ya confirm na dibia nwere ife ọma fe wee jezia na nke dibia mana alapụgokwa nwanne fa ruo si dibia biko na fa ji 180 anyị biko ya mee dibia na-aba na ọ bụkwa na unu ewetara ego a na ọ na-afụ nwanne unu in 2 days time na ya ebunata ya Naijiria na enwere ife a na-akọ ọsị ya na ọfụma dibia na-eme na ọ bụ na fa wetara ego a na ya ebunata debe wee mgbazi ama wee gwa dibia na alapụgo nwanne ya na UK. Then enwere another of my friend mma esi n'ikpere wee bịa be mpịa ụkwụ mpịa nwere diabetes ofu mkpụrụ ụkwụ mpịa na-ele eje na nke pastọ chaji afọ 120,000 megide ụkwụ na-aka njọ eje na nke dibia chaji kwa ego na-emekwa ife na ọ na-eme ngwa this guy si ya jee n'ụlọ ọgwụ ka ebe mpa gị mkpụrụ ụkwụ a na-emecha na ife a ga-aka njọ emecha one girl wee introduce with one pastor o duruzie mpịa wee jee na nke pastọ na ebe a ka mpịa nọzi ụkwụ dị man legide leruo n'ikpere finally ebuzi wee jee n'ụlọ ọgwụ dọkịta na-agbasa mba kedu ife mere ebe unu nọ asị na nọ n'ụlọ ụka na ebe ebere na-enye orive oyi a na-agwafa na a ga-eme the team back to sender
na onye send the man that if an earlier no okwu na ga send kwali the person back okwu the man do tata ni ikpere ga-esi ebe the man okwu ndewo nwa Igbo agbara nze ekenekwa m gị Brother, since thank you agbara nze so much. ịdịbụ Thank mkpu you so ekwu much. Make a point. And that didn't happen open guy. onwe onye ọbụla ga-ege agbara nze ntị unless ma ọkwa ma onwe iji wee kpọchie onwe gị ntị dịka okpukperechi sọsọ ndị bụ okpukperechi n'isi bụ ihe ga-egeche agbara nze ntị hapụ ịmụta otu ihe ma ihe abụọ wee na-asị gị since agbara nze daalụkwa anyị ka ga-alachitekwa gị ma nwoke ihe ọzọ anyị chọrọ ịnụ olu gị gbasara ya. Anyị God onwe iche ikwu maka okwu a tupu anyị ejekwuru onye nwe mmadụ. Okay, Igbo na-ege m ntị, ọ ka bụkwa nwanne ụlọ nwoke Anyị God TV, Anyị God Male, ezigbo onye oji ụta aka na-asatọ nwa ide mmiri. Ana m asọpọt ife nwanne nwoke kwuba Agbalenze and ife anyị dons kwu. Then ife na-achọzi ebe ka m gbazie elu youth nọ here na-ege anyị because I'm a youth. So if you're a youth and maybe na-ekpe ekpele because when you ekwu okwu ahụ Bobble na anụ m obodo Igbo, I'm a lot of people onye pụta kpọọ na phone. And I want to come abroad. I want to do this one. I want to do this one. I want to do this one. My brother or my sister, ịchọ ije obodo oyibo, advice na-enye unu. Mmadụ sị gị na onye aji gị. Work for yourself first. Even niile abụrụ mmadụ ji mmadụ. N'ije na embassy na-enyere gị visa. Sometimes ọ bụrụ mmadụ na-eme ya. Sometimes determine enwere ka ọ bụ na virgin passport gị onye ọ na virgin passport na passport bụ visa abụrụ ofu ife niile a na-agbara ka ị marụ na everything na-abụrụ spirituality, everything na-abụrụ na onye ji akala aka gị bụ nwoke ji akala aka gị, nwaanyị ji wee jiri aka gị. Sometimes ife na-eme anyị bụ mgbe ụfọdụ bụ gịnị bụ determination. If you want to work for yourself, work yourself, believe in yourself, and again nwe ife anyị don kwusi humanity first, believe inyelu mmadụ aka n'onye ahụ. Asị ndị Igbo si na mmadụ bụ gịnị chibie, and believe us na before ịkpata ego n'ụwa na pastor ga-ekpelu gị ekpele asị ka ọ bụ ma ọ bụ na man of God ma dibịa ga-agbalụ gị. No, believe in yourself and the God is real. O nwere okwu anyị adọn kwukwa nchọ epic point ọ sị ugboro one ka mmadụ sisi anụ anyị nọ today, ugboro one ka mmadụ kwuru okwu afa Chukwu, mana ị nwere ike mmadụ akpọ Jesus Christ 200 times mana ụfọdụ Mazi, o nwere onye debe na comment section say no God and Son na fana above vive. Ịma na ife akọ ji dịka ọdịka sị na ndị isi na ndị Muslim nwere kapasiti wee ka Christianity because Muslim people ga-akọwa alụ gị na fa nwelu Muhammad, yes, ma fa believe in the Allah which means God. Ndị omenala ọ kịta ndị kwuo na-ekwu okwu omenala believe Chukwu okike. Chukwu okike fana akpọ Chukwu direct, mana ị na-abịa kọwara onye Christianity sometimes Jesus bụ son of God, is a Messiah according to Bible ka akpọ no ozi ka onye ka prophet. If anaghị ekwu okwu gbasara prophet, is not like a prophet. Kpọọ Chukwu gị. When you want to pray, pray with your direction. E believe so no mmadụ ga-ekpepụta gị ma before even emelu gị no pastor ga-enye gị amụma ma isieli gị ekpele ịbụa n'ụtụtụ ịbụa n'efife. Believe on your God. Talk to your God direct. God will listen to you. My God told me to told you. But my God will lapụ mụnwa. Ọgwara m ojezie ekwe ka ịgwa m. God bịakwute m. Iyo Chukwu ka Chukwu bịakwute gị. Ọ bụ na ọla nwe ndị na-ezi ozi na nlọ. Enwe ndị na-ezi ezi na nlọ. Yes. Ọdụmapụtasị na Chukwu gwa gị. Yes, Chukwu na-akpọkwa mmadụ. Bebe ekpele ka Chukwu gwaba gị. Connect God direct. You will see that everything I believe in Nigeria, or God easy. Because everything after Nigeria, since even 2 months now in Nigeria, a lot of people now even if I believe no matter na mefa. One day I've got me versus Nigeria. They believe that no madu, no onya, jakalaka, no onya na mefa. Yes, it's true when that madu, but everything abra madu. Mmadụ ịfụ mmadụ ọlụbụ ụlọ ọlụkata ụlọ ọ bụ na ụlọ ara agazi ọsị na ajọ anyị gbakwana nwere ndị ajọ mmadụ na-agwọ ọgwụ ma sometimes ụlọ a na-alụ nwere kapital eji ebido ya nwanne ọ bụrụ na ịkwadoro ụlọ a kwado nwee ebe ya alụruo hokudo gị ị na-asị nọ ndị mmadụ
Yatago. Most of them are branded mad. If you want to do something, plan yourself very well before you do it. Everything I large on mad. I'm not gonna jump mad day. But sometimes everything I large on mad. I greet everyone. Adema anyị go TV daalụkwa ikwuru ọfụma okwu gị na-adakwa n'ọgbụwa mgbe ọbụla ị na-ekwu okwu daalụ maka nke a Maazị onye nwe mmadụ ka anyị na-ebi tupu anyị abịakwute gị onwe ndị na-esoghị ha anyị na mbido na mbụ ihe anyị ji wee hikobe ọgbakọ nkata bụ na o nwere okwu nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka Obi kwuru izuụka gara aga nke na-akpọtụ na efere mba ụwa ebe o kwuru maka ndị amụma ụmụ nwanyị ndị prophetess ebe ọ kọwara na ha enweghị ikikere ọbụla inwe ụlọ ụka ma ọkwanụ handle an altar dịka o si wee sụọ ya n'olu bekee ọ sị maka na nwanyị na-ahụ nsọ ya ọnwa ọbụla adịghị ọcha imetụ nwoke aka n'isi na ọ na-ekpere ya ekpere emecha nke ahụ ọ na-akpọtụ o nwere okwu JPAC kwuru maka ya o ji wee kwado ya wee kwado chekwa ya mana ebe JPAC si wee weta isiokwu o ji wee kwado ya point o ji wee kwado ya wee bụrụ na omenala mana anyị tụrụ anya na JPAC dịka ọ na-akwado onye ụkọchukwu na oge ewetakwanụ point ọ ga-eji wee kwado ya na Baịbụl emechazie nwanne anyị nwoke nke ọzọ bụkwanụ Uncle SP onye obodo asị JPAC na ọ kwadokwere ihe Ebuka Obi kwuru na nwaanyị ekwesịghị inwe chọọchị ma ọkwa handle an altar mana ekwuwe nke kwesịrị ekwesị na Ebuka Obi na onwe ya ekwesịghịkwanụ handle altar dịka onye amụma ọ bụ n'ihi na abịa na Baịbụl na onweghị onye amụma nwere chọọchị ma ọ handle an altar onwe onye amụma rụrụ ọrụ dịka onye isi nchụaja ebe ahụ ka anyị bidoro ya bụ nkata megide JPAC bụ onye mbụ batara na ya bụ ihe onyonyo even before onye obodo abata mana emegide JPAC asị na fuel agwụ na generator ya ka ya jee gbanye fuel mmeche kpọwa ya na-enwetazie after a long run mkpọkwana ya nweta ọsọ na ndị mmadụ bịara na bie na ọ ka ya join kwa mana mmadụ nọ na bie kịta anyị ka na-echenu afụ bie maazị onye nwe mmadụ ka anyị na-ebi just na-akọwa ihe ama mgbe i bidoro sonyewe ya bụ nkata mana ọ dị ka ya bụ nkata apụwala na ihe isiokwu anyị ji maka ya wee bute ya bụ nkata mana onwe dị ihe o mere maka na ihe mmụta jụziri na ya bụ nkata karịzịrị ya bụ agụgọ nke anyị pụtabụrụ isi maazị onye nwe mmadụ ka anyị na-ebi kedu ihe nwere ikwu na ya bụ okwu nke anyị pụtara n'ụtụtụ ndewo Igbo ndị nwe m ekele m ụnụ ege m ntị ebido nsowe na mgbe maazị JPAC na ya gekwe ma nke Nelejos kwuru gekwe ma anyị dọm onye obodo otu anyị si nọrọkwa ebe a ma agbala nze nke bụ eziokwu onwe ebe mmesi wee bido ọ bụ na ị na-ege ntị nye m ntị gị mụnwa na ebe a bụ onye ụka na mbụ kpọkịta amadi ejezi eje m Bible school na ịbụọ echie m pastọ chie m ụkọchukwu ejego m ozi ọma na Ghana rụọ ọrụ ihe a na-akpọ missionary na ebe a na-akpọ Koforidua one of the region na Ghana pụtakwa na Tema bịa jekwa ozi ọma na Togo mgbe nnọ ndị chọọchị na-eje emepe m different campus fellowship ma UNEC ma ESUT ma Methodological ma Grundvik ma Tasia University bụ kịta o zuole 4 years and njedebe ụnụ ụka taa bụ ụka anọ mbe ma ọkwa ịfụ na my sitting room ka nnọ anọ mbe m adịm ejezi ụka nke bụ eziokwu na agụọla m Bible from Genesis to Revelation isi na isi at a time bido jụwa onwe m ma ndị be anyị agụcha oyibo enwekọ nghọta ihe oyibo a na-akọwarịfa because na ị gaghị na-agụ ihe na-agụ na-eweje gị aka nri na-eme n'aka ekpe itsi ka onye dịka mụnwa ụbụrụ m dị ọfụma na-eso gị na-eme ka ewu one of the things a na-akọwara anyị na anyị wu sheep na anyị bụ atụrụ onye ọbụla bụ atụrụ ịma ka atụrụ si eme na bifo ife Chineke na ihe edowe obi gị ka atụrụ ana ihe mme gị na ihe abụ mugu ihe abụ ụmụmụ bifo iso Chineke ana ịbụ ha na amụmụ ihe ọbụla a gwara gị ka ihe ekwere ma eziokwu ma asị ma ihe niile ihe ekwere ya nke izizi na mmụọ na ụmụ afụgo m ive mme were Baịbụl gbazie ndị be anyị onu maka ndị na-eje ụka kịta
Eguwa from the book of Genesis, also from the beginning that God created the heavens and the earth. Always saying that the earth was without form and void. Or saying that the Spirit of God had to move upon the face of the deep. And God said, let there be light, and there was. Eguwa Genesis to the end. Whatever repeat is that. Also na anumano. Ebada we na agwe anabado. Say na anumano. N'ihe niile Chineke ekere na o kere ha n'oyiyi ya. But na ọbịa na mụ na gị as mmadụ wee ke mụ na gị n'oyiyi ya nwa. Number one, if that be true, that means that ability enwe na Chineke enwe, that ability that is in God is in us. One, ịgbadawa ka ịfụ ka ndị be anyị si eje ụka na amahọ na ọha nwadowe onwe ha n'ọnọdụ anọ taa. In the name of Ikpe Ekpere. Igbada na 17 say, let us make man in our own image and after our likeness. And let them have dominion. And God bless them, and God said to them, be fruitful, multiply, replenish, have dominion and subdue. This is 5 commands according to Christianity, Chineke nyere humanity. 5 things is a command. Also be fruitful, multiply, replenish, have dominion, and subdue the earth. Here we Chineke gwara human being. The power on a human being to exercise. One name, emana n'ihe a niile Chineke ekwuru. Mwegu ya, we additionary, watch the word and about replenishment. Replenishment simply means continue from where I stop. That means God is a creator. Mgbe Chineke kene nukele ụwa, okere ụnọ, okere moto, okere bicycle, okere akwa iyile eyi, ma okpu ikpu n'isi ma phone iji, okere ya. But ihe ndị a niile nọ na raw material. Always see replenish. That means we should go into the world and begin to make life easy. And you kusi from eba oyanwa. And you bido from eba oyanwa kusiloria. Bido olwaka ayiwa. Iji funa ndo madu nebi dere hamma. Ndi ocha wetera yuka. We bido ya na po replenishment. Ewe subdue the air by aircraft. They subdue the law of gravity. Mairu moto, mairu bicycle, mayenine. Rukwara muna gima food, ima gbegbo, ichori izi mmadu ozi from Onitsha jewe Umuahia. Onwike no 3 months oja irubo nya aka. But kita now with the help of phone, you can talk to anybody within a second, irrespective of ebo nya wano. Ndocha luwe here, ndi muna gi as Africa, wejewe mountain. The earth has been given to humanity, human being to occupy and take charge. The affairs of the earth lies in the hand of you and me, not God. But Africa and Abogona Mountain, oh God, come down and manifest your power, oh God. The power God will give to exercise and manifest. It's only manifest. You know, does it no be an anywhere? Yabada manifest their power. This is the genesis of poverty in Africa. This is the genesis of the problem. Somebody talks about what is it called? Also, the problem of Africa about Christianity. 120% of the problem of Africa is Christianity, religion. If you like, you take it. How did I mean? They are not teaching the right teaching. Jesus Christ, ineche na nsogbu ya bụ nsogbu si na Christianity kineche no ndị nnabịa kineche no ka ndị isi Christianity si na akuzi ma na practice ya Christianity maka na ọ bụ sọsọ na Africa ka enwere Christianity. Maazị, the car motor a na-akpọ Mercedes one German nwe. It is their identity. You cannot take that car Mercedes-Benz out of German. Whenever you mention the word Germany, you begin to look at what makes Germany what it is. You begin to see those things that makes Germany. So when you mention Christianity, why do I use that word Christianity? It's involve everybody. Ma Catholico, ma Anglican, ma Pentecostal, ma Hanine, Mazi Soles and the truth, Ibian Africa. The purpose of Jesus Christ is to teach humanity what we call morality. Not, God does not make anybody to get rich. Jesus had a galanya. I will prove it on this discussion. Anybody who is praying to be rich, anybody who is praying to be rich and is not working,
is a lazy person that will wallow in poverty. Any man who is sowing seed to a man of God to be rich is gambling. Why the man on a sow the seed will become richer, Yawadonwe and a family here will become poorer. It doesn't really matter how you do it. Because this thing have been eating me up since. So due to even church, you guys want to need to go Bible from Leviticus and from Genesis to Revelation. Need to go Bible up and down. It's also rest we kiss some major. Okay, according to Bible, Chineke Kelada na if or na kuwashi bido, right? Now that no more. Go ahead. Go ahead. Don't wait for na about Maya. Kelu na tribe fast facing and in this world now. We Asians, we Europeans, we blacks. Other na if now. Ngobu na other na if bu example na other na if bu Europeans. Kelu ka Africa blacks will maybe exist in this world. Kelu ka Asians maybe exist in this world. I want to know how. No. Because according with this your question, one. If we should take the question and begin to consider it, if Adam and Eve who are in Europe, what concerns Africa with Christianity? About the Basaru Christian, how come can black colors may exist? How come Asia may exist? About Bonafawa Bobo, Ndizizi, Chineke Nakelo Nowa. Can look at another tribe which we present Nowa. I want to know. Now, is the question in Nigeria. If you want to go, you will go out of what we are discussing. Because that question. I can hold this program again, maybe within the week. Yes, that question you are about to pass so many things. So, like as I was saying, Jesus Christ who came, because somebody said Christianity is not the problem. Why I say Christianity is the problem? A situation where a group of people is gathered in a preaching here. Now, bring him in. Now, that now this is what we do to be rich. It is deception. When you deceive people, that their richness lies in their prayer. Elarona mountain is so seed. It's a deception. You are making that person to go out of your question. Now let me take another point. Jesus Christ make a statement in the parable of talent, the book of Matthew, if I'm not mistaken. Also that the kingdom of God is like a master that has 3 servants. Also that this master, chori punjem, or what these 3 servants, when you 1 talent, when you another 1 2 talent, when another 1 5 talent. Bible didn't stop there. It said that the talent that was given to them was actually given to them according to their individual ability. Let me explain this. Their father, rollers, and you know what they can do. You know what every one of them can actually do and handle. And if you are giving them responsibility, you are going to give them that responsibility according to what they can do. According to their capability, their capacity. Now, this is what Jesus Christ said, that the talent was given to them. That talent in the name, in the word he defined how is talking about our ability in knowledge, our ability in strength, our ability in understanding. That is what that talent is there representing there. Now, travel also number 5 make good investment. Onwe return another 5. Nke ya ghọọla 10. Nke anye 2 make good investment. Nke ya ghọọla 4. Nke anye 1 bury nke ya. Did you see the problem of Africa? Now, at this point, this boy who they gave 1 failed to utilize his own little ability. He was looking for what he cannot handle. In this contest, he failed. The master said, in a bank. Look at what he said. He said, let us take this thing that this one Oji. Those who knows how to make good use of talent. This is where I'm going to explain the problem of Africa. So that they will make use of it. No matter how to use what you have, you begin to wallow in poverty. Today in Africa, we have mineral resources that all the Europe country, both Asia, are depending on. They come
to Africa to harness our mineral resources. They come to Africa to harness precious stones that we have, to build those things and erase him back. These men are not praying. But Africa, who has those mineral resources that the world are depending on, are busy praying, asking God to come down from heaven and manifest his power. Now we have prayed this prayer for decades, years. God refused to come down. And Africa keep going down in poverty. Who is at fault? Who is at fault? Because most of us who read Bible, or most of people who go to church, maybe somebody will be church or the right thing. The problem of Africa, I still repeat it. Let them call any pastor, I will put it to him, or bishop. And you don't talking about a pastor, a bishop who may receive 4 million before a program. They will come to on a program. I be don't you get testimony. All those things they are doing is to warn your heart, to warn your mentality. And warn each other. After that, you bring the little one in. They'll give you prayer point. Go to your house and begin to pray. Most of those men of God, they don't go to mountain. Everything if I wanna be a claim on a pulpit is nothing but force. So Mazerules, the teaching is not right. The foundation of teaching is faulty, and that is why everything around us is faulty as it stands today. That Africa is backward among all the continents of the world. Asia come to Africa to look for mineral resources. What is it called? Arab nations, they come to Africa for mineral resources. Europe, America, name them. Every one of them, they depend on the mineral resources they take from Africa. For example, Nigeria has what is called crude oil. The crude oil is not just one product; it's multiple products in one content. America will buy some barrel of 1 million. They pay Nigeria 1 million. They take it home. They refine. They get kerosene. They get oil. They get gas. They get quota. They get a lot of things. They get petrozine. What is it called? Plastic material. Plastic. After refining it, they return it back. And when they are returning it, they bought it at a single product, 1 million. When they return it back to you, they sell it in as a different product. They collect 20 billion from you out of 1 million. You see that at the same time, you give them more than they give you. There is no way you will go forward. It doesn't meet you. That will redeem Africa until Africa begin to utilize what is within them, until Africa begin to work out things for themselves. No prayer will save us. The only thing that will save Africa, it is when Africa will not stand up and begin to do things in the right form, in the right sense. How did I mean? Every woman you see, like our ladies who go to church to seek for prayer for marriage. Don't you know that every woman is a wife to a man and every man is a husband to a woman? It is your position and your courage that may get you attracted to people, not prayer. Somebody, was saying something, talk about grace. To me, if I want to define grace, grace is an ability to do things. When you have an ability to do things, that is called grace. If things are before you, you are unable to put those things into work. If you don't have grace, you pray when you pray without wearing. Okay, one. I told somebody that I said, each time you made a prayer, you are like somebody who took a material, a clothing material, to a tailor. Tailor measure okay, kwacha akwa. Now you put on a in a tailor akwa. We will still be imagining, not until we see you put on the clothes. It is when we now see you put on the clothes, we now see the beauty of that clothes. So whenever you are praying, you tell me you are a prayer warrior, and I did not see the effect of change positively in your life, it means your prayer is useless. What makes your prayer powerful? It is the good radiant. When you fail to make change, or what do you mean? What mass is so less? Ndoka. Like Ebuka Obi, a woman has a place when you come to spirituality. Spirituality
is not something that is not visible. Spirituality, in my own definition, involving knowledge. When you are knowledgeable, dịka nsi ghọta okwu Ebuka Obi kwuru, ọ naghị akọwa, especially the second time ọ bịara kọwa ihe o mere, ọ naghị akọwa na ụmụ nwaanyị enwe place or space in Christendom spiritually that's to perform. Also that no ụmụ nwaanyị, yes, na Bible na enwere prophetess ụmụ nwaanyị, ndị ụmụ nwaanyị si mana nwaanyị enweghị ikikere ịhandle a church ma ịhandle an altar dịka onye isi nchụaja as a priest. Now let me tell you na gboo, ịbịa na Igbo n'ọdịnala na omenala, ịbịa n'ebe mụnwa si onwe ndị a na-akpọ ọmụ. You all know that we have what is called pretense. About this present is a why I know now. Oh, when they are not pretense, where the priests, every community, those women have what they handle. They have area where they fit in and function. Have area where they fit in as a priest and function. Now, when you begin to draw that in, I told people the white men who came to Africa actually studied Africa because they know we are religious inclined. Before the coming of the white men who brought Christianity to Africa, we as an Africa, as Ndi Igbo, we understand the concept of God to humanity. It is not the white that directed us to God. We know that God exists. So before the white men came with their own pattern and form of worship to God, the truth of the matter is that before then, when you go to Deuteronomy, when the Bible speaks about woman not doing this or that, the truth you must understand one nemobo, Nandi Bondi by me observe. Makum woke by Omwekasan or Lononod. Munihan on and so Ojeba na Ombuke, Nazuno, Mona Lopo Nazuno. Ojeba Jebri for the period of that time, or Yafonsia. My fellow you use my iconic or you use that period. No one will come inside the house until that process of gotcha. And when process of cleansing, a cleansing chama you know is my yawan before she will not come into the main building. Africa observed that, and that is also in the Old Testament as it is in the scripture. One thing is this: every pastor you see will want to bring up a topic that will suit the agenda or what is stand to achieve at that particular moment. That is what most of their teaching now bear in form of contradiction to what they stand. And it is that contradiction, they keep contradicting themselves that we are contesting. There is a pastor that visited Onitsha Stadium. Then my mother-in-law was alive. I took my wife with my vehicle, with my children, with the mother-in-law. My mother-in-law, then she was sick, to the stadium. I dropped them and I drove back to my office. Before coming back, one of the pastor saw my wife, because my wife with some scars in Aro. My wife on our wedding, from our wedding reception, we spent 3 years and 6 months. It's a whole lot of story. As a pastor, if I want to begin to share kind of experience, nobody will go to church again. But that pastor, I am not anymore. As a pastor, then not now. Akambo pastor. We prayed, but we ended up in the hospital. My wife was at 3 different hospitals. No problem. Now, that pastor, one of his pastors interviewed my wife. Then at the long run, the guy give his senior pastor an expo. They use the interview as a prophecy. At the middle of that program, he called my wife and began to brag. I was in the office, people were calling me, God has located your family. I ran to the scene. But when I listened to what the man saying, I discovered that this is an error. Finally, my wife told me the encounter he had with one of the pastors before the encounter with the main pastor. So all these things, most of them, they go an extra mile to arrange things to make people look as if Nana know from God. Whether you like it or not, church with a very big challenge. You are telling now, I'm with a very big challenge. Now, in other words, there is God, I believe. But those who present themselves as people who work for that God, they don't know the God
they are working for. Because the actually God which they are working for is a mammon. Mammon which represents the God of money. They are not working God who represents humanity. If they are working for God who represents humanity, it is somebody who is an usher, a mass servant in a church can never be done with kidney problem. At what church can raise a reverend father said, now they raise go image building project. See, raise go building project before the boy. Outside the raise him on the two the guy to India, he died. And if I'm a member of the family, he seems Jeweko Kawa. I don't understand this shit. I don't understand this shit in the matter. You cannot see, just like what Abaranze said, God that owns everything. Bible made us understand. He said the heavens, the earth, beneath everything belongs to God. Then how then can you give God something that will move him? Can anything move God other than the earth that he owed to himself and everything that is in it? What is that you are going to give God that will move God, that is bigger than the earth? Even you that is giving God own you. And you're telling me you want to give something that will move God. The only person you're giving will move is pastor. It's not moving God. Because at that particular point, somebody is getting from you. Now, when a church put up a program, 3 days of prosperity banquet, morning and evening session for 3 days. I'm talking to those who go to church here. In the morning, you give 3 offerings. In the evening, you give 3 offerings for that 3 days. The only family that experienced prosperity within that 3 days of prosperity banquet is the pastor's family. Every one of you, after 3 days, you are going back home with 9 VG prayer point. And Pastor Nandi Biena Alalo Nabani 12 unetete God. Anybody holding what belongs to me, you will pray it in Jerusalem, no hand will break. So, Mr. Soles, our people should begin to realize that one of the biggest challenge and the problem and backward we are facing is our mind. Our conception of knowledge, the things we see and call it reality, the things we see and hold them so strong as if those things exist, the things we see and we make ourselves vulnerable to destruction in the name of trying to build what is not obtainable. Our people should begin to reason that, okay, for imagine after the 3 years and 6 months, my wife from reception. My wife used to I know it took us 3 years and 6 months. I know my wife would we started jubilating. I called party, called a survivor party in Onitsha. After the party, we started back our business, our life. 7 months and a week, office tea in my house. Mama, I did we on a couch in my sitting room. Sinula team better now. One of the boy now converse is our first child. With so many things, we never had experience on how to handle a baby under that circumstances. I drove like a madman to All Hallows Hospital in Anambra. On getting there, doctor confirmed my baby dead. I couldn't stand still. I told my wife, it is all well. Let's take it as one of our faith. Kamburungu and our village as my first seed. Kanje near na buy na mage near nilo. My wife will be like, I'm going to want to meet a person. Let it not be Nancy Mba. I drove my wife with the baby to my pastor. I rode there. We prayed for more than 4 hours. At a point, the baby keeps thieving. So we have tried. My pastor told me that the reason why the child died is because I did not pay tithes. This is what happened to me, not you, rulers. You in this condition, I began to ask God, the reason why I'm telling you that majority of problem we face in Africa is Christianity is because you cannot take away Christianity from those who are the shepherd of all the houses that stand to be a church. You're getting me? So this is the situation. What has happened to me has happened to me. Unmute yourself. Unmute yourself. Unmute yourself. Oh, sorry.
I didn't know. In our kitchen. That's why I didn't want the noise to disturb anybody. That's why I mute. So good morning, sirs. You are welcome. Good morning, my brother. I don't know the other people. After live, after listening to you, I thought you were the one that was live. So yeah, man, join there. Measures I cannot say no on another platform, but it's still okay because the topic can I discuss today. Sorry, who pardon me because on and they mix English with Igbo because I'm okay. So I'm Badeze. After page this empire. Okay. I love what you guys are. You people are not guys. I love what you people are discussing here. Okay, like when I entered after listening to everybody, I just wrote when wise men gather. Because I was enjoying everything from Bani Don Sukuroku, Abalance. I also got notification Abalance in the live, so I now got interested. He spoke well, and this our dad. I don't know his name that has been talking on green shirts. Everything you said here is just the truth. But the problem with Christianity in Nigeria, I don't want to say Africa at large, is that there were a lot of misconceptions and wrong doctrines back home. Okay, people have turned around teaching what Christ never asked them to teach to enrich their pockets. Okay, our brother said, one night I said no, I nabata ka ikene ka onye nwe mmadụ onye kwu okwu n'ọnụ ka okwu tokwu nnọọ den ka full attention. Okay, it's all right. It's all right. Maazị onye nwe mmadụ. Like as I was saying, they can see when they cool before. Abiana ifenemen, we should understand that now a lot. And amorom obumakana ndi bai adia ngota agwu Bible or ye many. Ojadi easy, deceive when it come to here bonabasaroka. You see somebody here now one mad in Kebuezioku. On our saying you want to fight God, you are fighting Holy Spirit, you are doing this. But the young one where that is not fighting Holy Spirit, not go do on the wrong side. In a Korean, or saying you are fighting Holy Spirit. No, nobody is fighting Holy Spirit. Like I said earlier, I will still repeat. If you are going to church to be rich, you will be poor because God doesn't give money. In the book of Deuteronomy chapter 8, verse 20 or something, he said, I am the God thy God, I am the Lord thy God that giveth thee power to make wealth. When you look at the word make, is a process. God gives you power, then you use the power to make the wealth. For example, the making is a process. The power comes in terms of knowledge. The power comes in terms of knowledge. The power comes in terms of understanding. The power also comes in terms of ability. Then when we talk about making, which is the process, that is where your ability now comes in. When you put those things into work, it begins to materialize. When people begin to see video of how he does sharing bundle of cash to his people after they are working on 2023, they will begin to envy him. But there is a process that brought them to that point. There is a process that brought them to that point. At initially, when they are 5,000, when they are 2,000, when they are 3,000. But today, you begin to shout high. Now, the next thing again, you begin to hear, I tap from this grace. I tap from this blessing. I claim it. You cannot claim what is not yours. If you are among those who use the word, I claim it, you are a criminal. You can only claim what belongs to you. If you see me wearing a shoe and you like it, and you tell me you claim my shoe, if I want to keep my shoe, I will keep it where you not see it. You can't claim what does not belong to you. So you begin to claim what does not belong to you. You work to earn money. And let me say this thing, whether you like it or not. Every musician you see today, or every businessman you see today that is successful, they operate within their strength of knowledge, their ability based on what they know in that business. If you are novice, you can't do better. I know for too sure that we need human connection to get to a point. People said unmerited favor. This word unmerited favor has actually
made most of our people to be useless in life. There is no favor that is unmerited. Every favor you see today, you work for it. God does not create us to enjoy wealth we never work for. That is just an unmerited, because favor can only occur when opportunity meets with preparation. If you are not prepared and opportunity occur, it will skip you. So when you are always prepared and opportunity occurs, and you dabble into it and make good use of it, that is when you now begin to talk about favor. You cannot be favored when you are not prepared. This is what I want to say for now. Response so far based on what we have discussed. But the truth is that I am the buy need him pay. We need to understand that nothing works until we get it work. Thank you, everybody. Emma, first of all, thank you so much for the insight. You said a lot of things, and like I said, I don't delve into religious matters, but I don't know what made me to even get involved today, and it's because of what I've gotten to a point whereby I feel like a lot of things needs to change, because things are no more at the manageable state. Things are no more at the manageable state, at the state where we can actually manage things. Right now, I'll still make a post, maybe 2 days from now. See, hunger is coming. Like, hunger is coming. Somebody will say, it will not be for me and my family. You need to prepare, because hunger is coming. People are just seeing, and dollar is 1,450. Dollar is 1,500. Yes, it's boldly written, but they don't know that whenever it takes that effect, it will take like 2-3 weeks or 1 month or 2 months for the effect to be very, very clear to everybody. And when things like that become so clear to everybody, you might not go to that leverage has now go into again mequatarism, beyond mequatarism, right? So now I must have to thank you for throwing more lights to this. These are the things we know. These are the things we know. Like, I will have to make some exceptions to what you said already. Things in places like Christianity, I will always say, is not our problem. What is really, really our problem is religion in its entirety. Because if we bring out one of the religion and stay bent on it, which means the other ones might be an alternative. I don't know whether you're understanding where I'm coming from. Yep. If we say Christianity is the problem, which means Islam might be a solution, or paganism might be a solution, or might be better. But the truth is this: religion in its entirety, the term religion, whether you is from Islamic State, whether you're Christian, whether you are from Buddhism, Buddhism, Jew, and all that, all of them, that's the biggest problem we have. And when you single out one particular, it becomes like a direct fight to that religion. Now, all religion has one thing in common. All religion has one thing in common. One thing people have not taken their time to study is this: all religion, we always recognize God first before any other thing.
all religion that I've studied, we always recognize God first before any other being that is being attached to that religion. And that being that is being attached to any religion, only our problem with that religion. Because that is where everything that we suffer from religion will come from. Now, let it not be that I'm saying, I'm talking. Let me give you one example. Daisy, you muted yourself. Yes, I wanted to talk so I can go. I didn't want to stay long. Okay. If it's okay. Why if it's okay. If all not okay. Sorry. Rani Go does. on. Okay. I know where I stopped. Okay. Can we concentrate? Okay. Thank you for allowing me. Okay. I really appreciate. Okay. This religious discussion is actually important. I want to gather like this, no discuss here, okay? Instead of Ijiana analog, so to say. Brother, thank you for all the insights and everything you said about Christianity. What you said actually about Christianity is the gospel truth, nothing but the truth. But the problem we have in Nigeria, in Igbo land, everywhere Igbo, because I Ndi Igbo. In Igbo land is not Christianity, but our different religious beliefs, okay? Ndi Igbo na like ịma aka, Ndi Igbo na like arguments, Ndi Igbo na like Ishi ọnwụ. Okay, that's why you get for this religion or church ga-apụta sị gị nke a ka mma, nke a ka hụ mma, nke a dị better, nke a dịghọ better. That is the problem we're having. Religion, not Christianity. Ihe Jesus Christ bịa n'ụwa bịa gosi anyị to follow as Christians is actually not what most people in Igbo land is following. Exactly. People are enriching their pockets daily in the name of Christianity. Like I always tell people, okay, if you go to church and somebody, I don't discourage people from going to church. I'm a Christian, a very strong Christian, but I don't pay tithe in the church. Okay, I can give offering if I have to give or if I'm moved to give, but I don't give tithes in church. I pay my tithes to the poor people. I pay to the widows. Okay, and most times I pay more than the 10% because that 10% is actually too small to get to the poor people because tithe is meant for the poor. If you read the Bible where God talks about tithe, he said that you should bring ye all your things, your proceeds to the kingdom, to the house of God, so that there will be food in the house. Okay, that's if you read it down, that commandment, they shouldn't rob God. The essence of tithe is for the poor, is for the widows, not for the pastors. Not the job of the priests or the pastor or bishop is to now use that proceeds in the church with that tithe Kenya ndogbenye, which is humanity. That is actually what church or Christianity is all about. Okay, come happy me is the topic of today. Okay, because also what Ebuka Obi said. What Ebuka Obi said is this: what he was actually trying to buttress, he missed the main thing. That topic. As a woman, I felt insulted, I felt humiliated, I felt degraded, I felt downgraded by the statements and utterances of Meke, and maybe because of the attitude and the way the manner Ojibwa. Okay, I'm a Zionite, not their church member, but online because I love Ebuka Obi. He's my brother. He preaches Jesus. I'm a Christian. You understand? I promote most of his videos. I'm not going to be insulting him because he did not say it rightly, but I'll tell him the part that he didn't say it correctly. Okay. If he wants to talk about tradition inside church, we cannot join tradition and Christianity together. Okay. There is a reason why Jesus came. Traditionally, the Jewish people in their own time, they were observing most of those things Ebuka Obi said, which our forefathers or ancestors observed too during their own time. Okay, yeah, there is a reason why Christ came. If every Christian does not understand his nature in Christ and the reason why Christ came and who God is, difficulty what are just some Bible scriptures.
Okay, Ebuka Obi was actually trying to teach tradition inside church, and indirectly he humiliated women. He was talking about one Igbo Obara and all that, and the way he was saying it, if there is no Igbo Obara from Ebuka Obi's mother, he will not be in this life, in this world today. Okay, these are natural processes that must happen for procreation to happen. Do you understand? So you Yeah. don't talk to women that way. You don't demean women like that because you want to pass a message. That's the only angle or problem with that. Then when we talk about leadership, okay, after Christ came, every Christian needs to understand this. The reason why Christ came. I don't want to start going to creation because it's deep, it's big. I'm happy to avoid arguments. But when Christ came, he did not come to condemn the law, but actually to correct or to perfect what was already fulfill what was already existing. Yes. Okay. In Christianity, that's why most times I tell people that Christianity is not a religion. A religion per se is a way of life. Okay. Christ came and did a lot of things, both spiritually and physically, that people don't understand till today. If you are a child of God, number one, from creation, God made us in his image. You can't be an image of God. God can never, at any point in time in his life, and become filthy. Do you understand? And become unclean. God is righteous. If God made you in his image, he gave you the abilities, the same abilities he has to manifest on earth like him. That is why you don't have to seek solution from any pastor or dibia to be delivered from anything. Because you know you have that power in you, just that you don't believe it yet. Okay, so when Jesus Christ came, because this Adam and Eve, the first Adam, according to the scripture, failed. That was why there was need for Jesus, the second Adam, to come, okay, to correct what was destroyed and also bring us back to God. Okay, so when Jesus came, he said, if any man be in Christ, he's a new creature, all things are passed away. Okay, if there was a sin that was existing in you and you accept Christ into you, I'm teaching Christianity, not tradition. Okay, everything that was existing before you is gone. You are now like Christ. When Christ left the world, he left God for us in the form of the Holy Spirit, which lives in us. That is why in Christendom, you hear us say we have three God in one. God the Father, God the Son, God the Holy Spirit, okay? All of them are one God that manifested in different dimensions at different times to perform particular or specific functions. Okay, so the Holy Spirit in you now is God living in you, in your spirit. Okay, so if you have the Holy Spirit in you as a woman, you cannot stay at a particular point in time in your life and you say, this time you are unclean. Okay, after this period, you now become clean again and you are now, qualified to come to God. I don't know if people understand what I'm trying to say. Before Jesus came in the tabernacle, in the temple, everybody is not allowed to go to the Holy of Holies. Okay? There were rituals or traditions that were performed before you could attend the Holy of Holies. And the only person that is allowed there is the priest or the high priest. Okay? There was a veil that was demarcating the ward, the congregation, from the Holy of Holies. But when Christ came and left, that veil was torn. And that after that veil was torn, everybody now has equal access to get to God. Do you understand it? So if you have Christ living in you in form of Holy Spirit, there is no point in your time you can just come and wake up and say, because a woman is bleeding, she's now unclean. You are actually underrating God's ability in you. Do you understand? You want to say something? You're raising your when they were objection, mana, What I want to ask is a question. Mommy Daisy, are you speaking to everybody? Are you speaking to Christians? Very important question. I'm speaking like a Christian
to everybody, so they will understand what Christianity is and separate it from tradition. Everybody is not a Christian. So this topic is for everybody to consume. So, but you've been speaking to your people. To Christians? Yes. Okay. So, if I'm a Christian now, you're speaking to me. So if I'm not a Christian, you're not speaking to me. Okay, let me talk to everybody, okay, in line with what Ebuka Obi said. Because Ebuka Obi was... I don't do it. I wanted to come from that angle, but no needs. Okay, one around up already. Most people might not understand me, and now I understand why Annie does drew me back, okay? Because see, let's separate religion, Christianity from tradition. That's all. If you're a traditional person, observe your traditional rites and don't impose it on Christianity, because it can work together. Okay, one thing I want you to understand is this: as a traditional person, your wife might be unclean when she's in her period. Okay, you can exclude yourself from her, but don't expect a Christian who understands his or her nature to observe what you are observing because it's not obtainable. Do you understand? So that is what I have to say. What Ebuka Obi said is not acceptable to me in totality. Yes, that's what I have to say. Thank you. Ka m gbazikwa gị n'obere olu na nke ikwuru ikpeazụ. They say that if you are a traditional person, practice your tradition and don't impose it on everybody or on Christians. Okwu ahụ abụghị sọsọ ndị tradition ka ya bụ ihe kwesịrị ijere, maka m na-ekwu oge ọbụla mpụta ebe a ime program ihe gbasara ụka. Nsogbu bụ na ndị be anyị na-adị too emotional ma abịa n'ihe ọbụla gbasara ụka na ọdịnala, ihe ọbụla gbasara okpukperechi, ihe mmadụ kwenyere. Ekwuwe okwu nke ị na-ekpe gị kpewe ya ga-eji na emeli impose on other people, ma ọkwanụ ga-eji na akatọ nke ndị ọzọ. Ọ bụghị sọsọ ndị omenala ka ga-akwa. In fact, nke ndị omenala bụ kịta ka o bidoro. Ekwuburu m before si na anyị niile nọ ebe a ebelieve m na anyị niile toro na Christianity, including mụ na onwe m. And then amakwana m mgbe etoro m na Anglican Church, abụrụ m onye fak. Ama mgbe ọ na-abụ anyị jee ozi ọma, ị ga-eburu Bible asụ nwata ịbụ bịa na bụ onye ọdịnala, onye ego oche. Sometimes asị gị chi ịṅụ mmiri, si ekunye gị mmiri ṅụọ, ịsape Bible na compound onye ọdịnala ahụ. Ị na-agwụ ya na arụsị a niile nọ na compound ya enweghị uru ọ bara na onweghị ihe ọ na-arụ, ma ọ bụghị ma o mere Jizọs accept, ma ọkwa na o bidoro kpewe Christianity na ọ ga-eje ọkụ mmụọ. Ị na-agwụ ya na ihe a niile nọ na compound ya bụ ọnụ chi dị iche iche, bụ ihe na-egbochi ọganiru ya, bụ ihe na-eme nke a, bụ ihe na-eme nke ọzọ. All those things anyị na-eme mgbe ahụ anyị chere na anyị na-eme the right thing dịka esi wee kụziere anyị, not knowing that na anyị na-eme abuse other people's religion, not knowing na anyị na-ridicule other people's faith. So ekwuo maka nke ị na-eme nke ị na-eme, eji na anọchi nke nwanne gị, eji na akatọ nke nwanne gị, ya bụ okwu kwesịrị ijere onye ọbụla. Ọ bụghị sọsọ ndị ọdịnala ka o kwesịrị ijere, ọ bụghịkwa sọsọ ndị Christian ka ya bụ okwu kwesịrị ijere. Daalụkwanụ. All right, brother. Thank you very much. Ịma na akpụ m okwu n'ọnụ tupu Ada Daisy wee gbagota. Mgbe Ada Daisy na-ekwu okwu, what I was seeing bụ gịnị? Ihe m na-afụ bụ the problem a na-metụ aka since that na ugbo enwe bụ gịnị? Religion. Ya bụ nsogbu anyị nwe. Do you know that na ọ na-afịala anyị alụ imekezi sense without relating to religion? Nwadalụkọ nwaanyị ọma ka emesịa. Ọ na-afịazila anyị nnekwu alụ ikwu okwu banye n'ife ọ bụ na anyị mere reference to religion. These days, I live our life. We cannot even make sense if it's not sense that is found outside in religion. Religious doctrine.
Are you getting it? So we cannot speak like human being. Do you know why? This has been the way we are formed from childbirth, from each family. They grew up with different religious backgrounds. And that's affect us when we are adults, because this is what we know. We live a scripted life, a programmed life, an edited life. Save where that is the life we live. We have never paused a little, ask the right questions, get the right answers, do the right things. What we know is we are on auto cruise because we are operating from a source that has been edited already. Now, where am I driving at? Before she came in, I was saying something. I said, now, every religion recognizes God. So if I attach the name here after God, if I attach the near, if I attach the God, bunya problem. That attachment to God, bunya wa problem. Obro God, mande Buddha, mande nina, they respect, they recognize God in their religion. Mana, those also one attachment to it. Even Islam, if you know Allah, who is Allah representing our God? Eh? Even Christianity, we call it God, eh? Even Ordinana. Because our people keep making this mistake. Omenala and Ordinala. And they keep making this mistake. Omenala bụ our tradition, customs, and tradition. Nyanwa bụ omenala anyị, ife na guide a people the way they live their life. Like I've explained before, ọ bụrụ nya bụ okpukpere ndị anwa. Okpukpere ndị anwa bụ their belief na that ihe na-abụ ka inwe ike ịkpọnwa ọdịnala. People misunderstand it. Omenala has nothing to do with religion. It has nothing to do with religion. That's why, because of this knowledge, and then was zero full knowledge, and because of some of the religious sentiments I went, some of the things I was saying as Ndi Igbo. Even Ndi Igbo, enu dibia, oba ga-agbalante. Mana anya moro that na dibia bụ doctor ka ọ bụ. Mana abịazie nwezi witch doctor. Nda bụ ndị na-akpa nsị. Doctor anwa bụ dibia. Bụ ndị na-eme mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ndị na-agwọ ọrịa. Ndị mmekọtazie enwekwa eze mmụọ which represents priest na Christianity. Priest. Eze mmụọ it has to do with witch doctors. Ị na-egekwa m ntị o. Mba. I don't. On that note, we correct. When we talk about priest, which doctor is quite different from priest. Now, even obodo ọbụna nwe ukwu arụsị that stand as a covenant for them. Covenant in the sense that now obodo nwe ihe niile a na-asọ na befa enwe iwu obodo where nsọ ala. Then the priest. Okay. I'm not going into Ordinala. When you say a doctor,
doctor bụ ndị na-agwọ ọya. It has nothing to do with religion. Understand me very well. Are you getting it now? Yes. Ikuboku priest, by ego religion. Can't we feel after Ina oku doctor, which is dibia. It has nothing to do with religion. It's a skill, acquired skill on his own. And it's a gift. Bonyina ma Chineke nya. Otu esi nye mo onyinye amara ego egwu na. Adam egbu ọkọ before ngụ egwu. Adam ekpekpele before ngụ egwu. Ọ bụrụ ndị ụka asị gị the gift of God comes with no repentance. Are you getting it? And what did he get before Chineke give that gift? It comes as a free gift from God himself. Now, whenever we talk about doctor budibia, nda bunde na agwọ witi mgbọrọgwụ na mkpaakwụkwọ. Bu anọ mgbọrọgwụ anọ ụmụ ya ndị abụkwa eji arụkwọ ọgwụ oyibo a ndị doctor oyibo. If you like, at the same school of thought. Mani mebezie nke bụ mmụọ bata n'ime ikwu okwu priest, kwu okwu witch doctor and all that. Nke a dịwa gị iche. Ọ bụrụ na ị na-eme nke gị tụrụ mmụọ, bụ na ị na-enwe nke gị tụrụ nke abaka religious word. Ebe a ka religious anyị don ị nwetara ya ebe a. Abịa na the word dibia. Dibia in our own terms a na-afụ na Igbo. Enwe dibia mgbọrọgwụ na mkpaakwụkwọ dịka isi ikwu. Enwe dibia afọ ime. Enwe dibia ndị na-agba ọkpụ. Enwe dibia ndị na-enye ọgwụ. Ịghọtago na enwe dibia but ebe ihe esi attach that witch dibia ndị na-afụ once ọba ha na spirituality ndị si na ha na-eme ihe ebe ahụ ọ bago and again gịnị mere people ji abara ndị spirituality anwa? They go into that one because they want to make money out of people. Yes. They want to make money out of people. They want to tell you that what they will see, you cannot see it. Because you don't operate in the same frequency with them, you can always believe whatever thing they tell you. Are you getting it now? So, when you understand why I said religion bunya problem, God has never been the problem of any man. He has never. He has never been the problem of any man. Remember what and I it said? Is man. I said it is man that is the problem of man. Yes. I said by I our discovered God for who by our activities and our actions. And I decided not to look at any other thing apart from that God that I know of. I have decided to look at that God for who he is and for the knowledge of him alone. Any other thing that is attached to it, even Islam now, if that Muhammad was attached to Islam. And much emphasis is being laid on Muhammad. When they do things, if you go to his Islamic world, insult Allah, the repercussion on Ahmadi heavy. Nobody will stone you to death, nobody will burn you. But say one wrong word against Muhammad, you will be lynched, you will be stoned. Yeah, I get beg you go. It can even cause war because of that attachment. They are into our Christendom. But I can say na God wonyara, God forgive me. Just quote that okwu. And what don't you go just makata mepezi ọnụ kwuo na Jesus na-eke eko. Ata gị na ndụ. Agba gị ezigbo war bụ agba survive nwe man try. Are you getting it?
otu aka ọ dị ịbịa na omenani esi mmadụ na eze chukwu okike abịa ma na ọ na-afọkwa ọ pụọ enwere onye nwe time gị mana that deity ọ na worship kwugo something bad against that deity ọ na worship, that deity ọ na-egburu ọkọ kwuo something bad about that particular deity arụsị anwa ọ na-efe eshiwere gị ịma ihe na-eche na ọ dị responsible for that anyị dons ihe na-eche na ọ dị responsible for that bụ na ihe gị na mmadụ nwekọrọ ọnụ onye ahụ akparịa ihe ahụ emotionally the thing ama nwute gị so far na onye ahụ bụ part of ihe ahụ ọ kparịrị ọma nwute gị ka mgbe onye ahụ kparịrị ihe bụ gị nwanwe. For instance, maybe gị na your siblings now onwe ike one of your siblings apụta sị na mpa ya na-ezuzukwa na-ezuzu inwe ike caution ya nke o ji bụrụ nwanne gị mana onwe ike ọma nwe gị iwe n'ime obi gị ka o yesi ewe gị iwe ma nwanne gị aha sị gị na nwunye gị a na-ezuzukwa na-ezuzu based on na nke ahụ bụ your own personal belonging. So mụ na-ahụta ya na ọ dịka that sense of belonging na onye aka sokwa n'ihe ọ na-akọ ọnụ so na gbasa dị m ma ọkwanụ na nsogbu adịghị ọkwa mpa m ka ọ bụ bụrụkwa mpa nke nyanwa mụnwa na-eche na ụdị ha bụ ihe na-akpata ya. Those attachments bụ ọ dịka netwọk anyị dọns na aha ngezi ebe ọ nọ. Maazị onye nwe mmadụ, unmute yourself ka anyị n'olu gị. Network adịcha. Sorry, I was called. Now, what I was saying in essence, beginning, those attachments. Now, I am trying to be very careful. You know, we are in a religious world already. Africa is full of religion. And now we have this sentiment. And if you're not careful and deliver whatever your contribution, it will end up inciting and not correcting. Remember, I said we are here to enlighten our people with truth only, not sentiment. Are you getting it? No bringing in of a biasness. No sentiment. Just truth. Just truth. It's only the truth that can save them. Can save us, me inclusive. Now, what we're saying is this. If you know, when they call you a Christian, is somebody who believes in the Son of God. Right? Is somebody who believes in the Son of God. And who is that Son of God? Is Jesus Christ. All right? So if Jesus Christ is the Son of God, why did he come? That's the first question. Now, I was being told and I was meant to believe, and I came to know that the reason why he came was to reconcile us back to God. And the reason because now man didn't get it right. And the reason but that now out of we didn't get it right. That God was angry with man and he wanted to destroy man. Now when he was so angry with man to the point that he wanted to destroy man, his son opted to come and die in place of man so that man can be free, which is part of the reconciliation. I don't. Now, you're trying on the note of that man being free, let us understand the concept. Because if actually most of us have an understanding on the account of that person in Jesus, we won't be arguing this, because I told somebody, I said, and I've said it on this platform, that he actually came, he did not come to enrich us, he did not come to make us worthy, but he came to show us the way. What are the way? Morality.
based on the account I have read or studied about him, morality. Hold Wait, on. wait, let me Hold on. You are cutting deep. No. You can only ask question so that you don't take me off where I'm coming from. Oh, Are you getting okay, it now? And sorry. question is part of direction. Are you getting it? So now, what am I saying in essence? That's what we know. That's what we have access, the information we have access. And now, he successfully died and resurrected. And all powers we are given to him, that whatever we ask in his name will be considered. Now, see, in that regard, this very narrative, this very information, this very ideology has painted two images that people don't know. What are those images? It has ended up exalting Jesus to be equal with God, or even more important than God. One. Another one, you cannot take it out that God is an angry God, and God is a killing God who wanted to destroy man. Now it is his son that came in the rescue of man. Now, Christians are, their allegiance is based on who saved them, not who created them. Now, I want you to understand, because wisdom is profitable to direct. It's not sense, it's different. In your image, if your father wanted to kill you and your mother saved you, you will not see your mother as your savior. You will respect and regard your mother more than your father, no matter is your father that gave birth to you. So this narrative was brought in to take us away from God himself, so that we have another allegiance to another being. That is why today Christians can comfortably mention the name of Jesus 2 million times in a week, and God 10 times. Anytime they are in need, they mention Jesus. Anytime they are afraid, they mention Jesus. sorry. My battery is drained. Now I want to go out. But before then, I'm thanking every one of you for your audience. And Mazi Soles and Day, Mazi, how you done? Emailer. Mazi, how you done? I'm dropping message on your WhatsApp. Please kindly read it. Because one there, man. My body is going down now. Thank you so much. Maazị onye nwe mmadụ ka anyị na-ebi ekelekwa gị maka oge a iwepụtara isonyere anyị na mkparịta ụka ọ pụọla. Daalụkwa. Anyị dọọsọ onye ịchaka ngwa gaa n'iru. So you see, in that regard, Jesus is all I know, because he's the one that saved me from a wicked being that wanted to kill me. Yes. Are you getting it? Now the question now is, you Mazi, as a father, what can your son do to you? MC Callistus, daalụkwa maka the star. Daalụ, Chineke nna gọzie gị. Ọnwụ bụrụ ọzọ send bụrụ star, mana afụchaghị m aha nke onye ahụ, mana asị gị daalụ egosipụta mmaji kwuru mmaji. Onye chaka gaa n'iru. So now, what will your son do to you to make you want to kill him?
is a question. What will your child do to you to make you want to destroy him? Is it the picture of this God? Is it who God is? A destroyer? Somebody that is not patient? Somebody who doesn't care about what he has created? Is that the picture of who God is? A no-nonsense human being who doesn't care, even if it warrants destruction. Is that who God is? That's the question. So why all of a sudden he is bearing that picture and image? Now, another question the wise we always ask is this. Before Jesus came down to Africa, the Chukwu Okike Abiama, the God, the same God who Jesus, according to Christianity, is his son, is he not the one that has been with Africans? Ndị be anyị na-azakwa ahịa Chinwendu, Chinedum, Chukwuemeka. So now, is he not the same one that have been with Africans? So all the people that have lived their life and died before the coming of Christianity down to Africa, where is their soul? Where did they go to? What became of them? Now, if we will never understand how deep all these sentiments have affected our lives one way or the other. Some join the bad wagons. Are you getting it? So now what I'm saying is this. Religion on its entirety has been drawing us back. All these sentiments that have been put together to divide us the more, to make us poor and remain poor. It has ended up taking us away from the things we're supposed to know about God himself. Are you getting it? God is God, and God is not religious. God is God to all tribes, all religion, and all, nation. He's God to everybody. He's a father figure. A father cannot even watch his child die than killing him himself. So now I am taking my time to explain it. Why people buy also for them what are the sense behind what I'm saying. I am not telling you as a Christian to go back, but make sure you understand every detail about your allegiance to any religion in Onia. If God is the bone of contention in every religion, why am I worrying myself with other attachments that comes with it? Since I can have access to God himself. And now, man in his creativity saw that there has been an attachment. Man came and attached himself to that attachment. And they started creating junction upon junction upon junction. So that the assets you have to God will be so far. And I tell you. They are not creating gap from we accessing God directly to accessing God now through Jesus Christ. From Jesus Christ now through believe my prophet and you shall prosper. And believe my prophet and you shall prosper. Now the prophet. So prophet.
Batagona. People are not attached to people that has direct access to God, that are favored to hear from God. People then further now was again my grace is SS is auto that if you tap on my grace, you will share testimonies. Now people now come, they are making themselves mini God. People now come and attach themselves to the oil on the commission based on the person that run on the commission, the grace. They be attached in order to benefit from the grace that runs from this commission. Nobody's talking about God again because they know that once you attach yourself, this person is hearing from God direct. So now the channel to reach to know God directly has been breached in our religion. He said, or ijekwuru onye na-afụ ụzọ na-agba afa ka ọ connect ya to Chigi direct. Chigi amụghịzi adreesị gị. Ewekwala iwe anyị dons. Nke a o nwere obere ajụjụ ọzọ m chọrọ ịjụ ka ịkọwatukwu ya dịka isi akọwa nke now. Kedu ka isi ahụ ọtụtụ n'ime ụmụnne anyị na-abụghị akpawa ekpere? Ekpere bụ ekpere kwesịrị ikpejere chi gị. Ọ bụghịzi sọsọ na-ejizi aha Jizọs ekpe, which I don't condemn anybody ji aha Jizọs ekpe. Nke ọ bụla ọ bụkwa na ọ na-awa ọkụrụ gị. But ndị a na-abụzi ha pụta ihe niile ị ga na-anụ n'ọnụ ha, God of my pastor. God of my pastor, come and fight for you. Come and fight for me. God of my pastor, chọọ m ịkpọ anybody ma ụka ọbụla. Kedu amamihe hụrụ na ya? Kedu ka isi hụta ya ụdị ekpere ahụ? That is that is the reason why this sensitization is going on. Ọ bụ na ịma mpa gị, ọ bụ na maazị na ịma mpa gị na ịmara mpa gị, fụ na mpa gị wụ mpa gị. Maybe let me use this illustration. Ị pụta mpa gị si ga-apụ na apụ ịpụọ, mpa gị epugo ụzọ ọbata yard. Hey, and ịma na ịmata kịta jụọ gị ebe kisi anọ ya pịa gị kịta ọ ya bara gị mba. Ekwugharịbazie n'ilo, ekwugharịbazie n'ilo, na-egekwe ntị yo, na-akwụgharị n'ilo, na-achị ka oyi mpa gị wụ nebo gị ka ọ bata ka ije yọọ oyi mpa gị, ka oyi mpa gị jee yọọ mpa gị ka ọ hapụ igbu gị. Na-egekwe ntị yo, ka oyi mpa gị jee yọọ mpa gị ka ọ hapụ igbu gị. Ị nọ ebe ahụ ị nọ, ị batara by 4, ị kwesịrị ịba jee fesie mpa gị. Ichebe oyi mpa gị abata by 7. Ị bịa na be esi ya nekwa ihe na-eme na ọsị gị ngwa gị chere ka ya sicha nri abalị. O sicha nri abalị nyegoro famili ya nri wee bịazie duru gị wee jewe na boom by 10 nke abalị. Now on getting to big boon na mpa gị wee chọpụta that you yourself lacked even confidence of coming to him as your father direct. That's why you stay the were gị gwuchi egwuregwu outside. Ichecha gbatachara onye a mmiri mgbe ọ na-esiri famili ya nri, nọrọkwuzie na-eche ka onwe ike duru gị jee yọọ mpa gị. Ebe ị mara mpa gị n'ọhịa ya na-akpụkwe direct. Ha yi sọba mba correct ya ga-ebi mee mistake. Sikwa gị jee rie nri. Na mpa gị ahụ, do you think na mpa gị ahụ ga-adị happy that na gị nwa fụtara ya as onye ọjọọ enidere yọ biko? Enidere kpọ onye ezi ka ọ bịa yọọ biko ị happy itigbu ya? Do you think na mpa gị ga-adị happy? Normally, mpa gị ga-adị disappointed in you. Mpa gị will be disappointed in you that you don't even know your place as a son. You don't even know your place as a son. You don't know your place as a son of God. That's why you need your pastor to pray for you to get something from your father direct. You're a very big disgrace.
if you believe that that person pogi be a yacht steering pagi, gonna batag begging and pagi many accept because no you are in disgrace. Mpagi didn't accept you coming in. Makanonya abiaro. He accepted you because it's your place to be in that house. And onya batacha go onya kayana. Enwe ye gini na abu we trash. Una trash for that night. Are you getting it? So, as a son, you need to have confidence to face your father. You should stop behaving like a coward. Are you getting it now? Mm-hmm. So, when we don't know our left from our right, that's when we try to cut corners. I know about you, Kirikiri. You will say, I see you use a mini inka. I see you use oil inka. I see you make kaka. Nagini. While the person that is telling you what God cannot do does not exist. When you're from France, about your medical checkup. When he went out, degida or prayer point, you put it on the north there, on our neighbor. On what problem? Or bad flight. Different. I don't. Ndi atakwagi ka abacha o. Oh, eziokwu ka ị na-ekwu mana ụfọdụ ada like ịnụ eziokwu ahụ ma o metụta ha. Ụfọdụ ada like ịnụ eziokwu ahụ. Gịnị mere ya nwa na onwe nwere direct access? Ya nwa na onwe nwere direct access to God. Gịnị mo jije France ije check onwe? God cannot do for you what you can do for yourself. He has his place as God. And no man carry that way. Where you're supposed to look out for yourself and treat yourself, and you decide not to treat yourself because you're waiting for God to come and heal you. It is a choice you made to allow that thing to kill you. And that is a very stupid choice. But it's an investment. You invested in your debt, and it's going to come out clean. Mgbe nọ Nigeria, o nwere so many things ọ na-abụ ịpụta n'ụtụtụ ị na-ekpe ekpere ịya drop like ebe 1 hour or 2 hours for ikpe ekpere ọ dị ọkwa bad a condemn ọkwam ya mana the problem bụ na 98% of ya ahụ niile anyị na-ekpe na ekpere na Nigeria abịazi m n'obodo ahụ na gọọmenti na-eme ha ncha mbịazịa dị confused nsi chi ndị a na-ekpere ọ dịzi iche na chi anyị na-ekpere na baị bụ ikpecha no answer to your prayers ikpecha no answer but abịazi m n'obodo a ihe need nnọọ bụ ikunite ori kene Chineke nna maka ndụ ọgwụcha ihe niile need gọọmenti etinyego ya in place. How do we begin to correct that? Come again. Kedu ka anyị ga-esi ebido a correct ihe dị otu ahụ? Yeah, as I say, come again, explain again. Okay. Asị m na mgbe m nọ Nigeria na every morning anyị pụta ikpe ekpere ụtụtụ anyị ga-drop at least 1 hour 30 minutes to 2 hours ikpe ya bụ ekpere, which I don't condemn time ọbụla mmadụ ji ekpe ekpere. But then what I don't understand, ihe bịazi na-agbagoju anya bụ na mgbe ahụ na so many things anyị na-ekpe na dị ekpere 98% of ihe anyị na-ekpe na ekpere ahụ na-abịazi n'obodo a wee hụ na gọọmenti na-eme ha ncha. Ịpụta onwe ụdị ihe mmadụ ekpe na ekpere mgbe nọ Nigeria, sometimes self ịpụta n'ụtụtụ ụbọchị ụka ịchọ ije ụka ịma na akwa iche iyi eje ụka na inidi iron ya ikpe ogodo ekpere ka ndị NEPA weta ọkụ n'obodo a nọ like this. Ihe anọ 1 year 2 years 3 years onwebe ka ọkụ si nyụọ before ọkụ anyụọ
they must announce it. And Oko asking Nage with the Oko in 30 minutes time. Before 20 minutes, they Even will thunder strikes. I understand. See, I just get explain normal so that I don't go and respond out of context. Are you getting it? So now, what you asked, the problem we have is this. We, the people, don't even know what to demand from our government. What am I saying in essence? You have a government. What we know is that our government is not working. Our government is not working. Do we even know what we need to demand from them? That's another question. One. Another thing is this. We cannot know what to demand from our government when religiously this world is not our own. When religiously we are here to prepare our place to where we will go after life. We are just passerbys. We are just, visitors here. Why are we going to put all our efforts here when he has prepared a place for us over there? This is why Africa is not growing. Let me tell you now. All our mindset is not here on earth. We invest so much in the crown we will receive in heaven. And the stars that will be used to decorate our crown in heaven. The Muslims, they are investing in the virgins they will be given over there. That is religion for you. That's why Africa is not developing. Africa don't see the reason to embrace civilization, to embrace all this, because they are visitors here on earth, according to what they have been fed with religion here in Africa. Yes. While people that have embraced civilization are making plans for their next 30 years and next 20 years and next 50 years. Our own, all we are praying. Some people now, let me tell you, I can remember those years when if I wake up, I will first go and look around to see if trumpet sounded in the night while I was sleeping. I'm telling you the truth now. No need faking it now. Why will you fake it? We want to bring solution. Why are we going to fake it? You will wake up, you'll be like, God, oh, hey, okay, we are here. Okay, the trumpet didn't sound. Some people will wake up and go and check their parents because they believe that their parents, they are the ones they are looking up to in the things of God. So if their parents are around, which means trumpets have not sounded. Some people will go out of the veranda to look, and when they see people walking around, they say, okay, the trumpet have not sounded. We are living our life as if it's the last minute on earth. Trumpets can sound anytime. So in that mindset, with this kind of mindset now, how do you live your life to make impact here on earth? Very difficult. When you know you will live here anytime. I just not on transit. Are you getting it now? So this is not a matter of we don't even know when they say the government is not working. Some people don't even know what the government is supposed to do and what they are not supposed to do. Why would they be fighting over what government will do for them? When they will leave this world. So now, if that is the answer to what you asked me, when we start
to know that this word is, we need to cultivate this word and make this word worth living, is when our mindset have changed and we know that, yes, we are here to make an impact here and not here to prepare for there. That is when we start investing here. I will very here. I will very here. Anyị dons onye chaka ochie ekelekwa ndị ọzọ. Nsogbu adịghị, o nwere ihe anyị niile mara na-ekwu na ogologo okwu adị mmanụ ka mgbede. Onye ọbụla nụchara nkụzi a ịkụziri ebe a taa, nụchakwanụ nke ndị ọzọ niile kwuru, ka chọkwa iji religion wee kpọchie onwe ya ụbụrụ, onye ahụ mụma emere onwe ya. And ekelekwa gị for the second time, na-ekele gị n'ụzọ pụrụ iche. Maka gịnị? Ọ dịghị izi n'ime ndị niile anyị na ha nwere mkparịta ụka, gị nwa bụ onye ka nọgide wee ruo na ngwụcha. Agaghị emekwanụ ya bụ mkparịta ụka forever, maka na ihe nwere mbido ga-enwe ọgwụgwụ. Wee na-asị gị nwa bụ anyị dons, kedu okwu ikpeazụ ị ga-achọ ịgwa ndị Igbo tupu anyị apịachie ya bụ nkata? Nke bụ eziokwu na I've said it here. In all that I get wisdom, and wisdom is profitable to direct. Is a wise saying. Is a wise saying. Is a wise saying. And it's not because you heard it from the Bible alone, made it the word of God. The Bible is full of wise sayings. They are full of quotes from, wise people. That's why I will always make reference to some of the wise sayings in it. That's why I will always make reference. But still, it doesn't make me a religious person. I am not religious. Religion in its entirety has brought nothing but backwardness to our people. And it has made us, it's taken us very, very far away from God and the knowledge of God. And knowledge of God, to know God is to be human to your fellow human beings. To know God is to treat your fellow human beings as human beings. Because when you look out for your fellow human beings, just the way you want another person to look out for you, you have done the mind of God. You have done the mind of God. Not when you go and kneel down and pray. Like I said earlier, God cannot do for man what man can do for himself. We said earlier, God doesn't give money, devil doesn't give money, man make money. If we want to embrace civilization, if you want to outgrow some of the irrelevant and careless deaths around us, we should start owning up to the truth and doing the needful. But take it from me that there is God Almighty. Ndi Igbo na-akpọ Chukwu okike abịama, onye kere eluigwe n'ụwa, who made all this possible for us to even have an opportunity to fight and aspire for greater things. There is God. And that God alone is not a religious God. He doesn't see any religion. To stop caging yourself because of religious sentiments and live like a creation
that he created on this earth. Make impact. If you don't live a useful life here, there is no guarantee that that life you're expecting over there that you will get it. Forget about that Akoko Lazarus and the rich man. That's an illustration. If you don't make any impact here, there is no guarantee that you will make an impact anywhere you're going to represent, dominate. So let's stop. We are too, instead of we keep fighting for religious beliefs instead of fighting to get our own right from the government. If you see where we are fighting to protect our religion, our men of God, our Libyans, our chief priests, we're fighting. If we use that energy and demand for our rights from the government will have no place to hide. One way, very fast. And all these accidents that are happening everywhere, that before you travel, you cover the road, cover the steering, cover the brake, cover the driver, cover everything coverable. You cover the person and dip the person with blood of Jesus before you go. All these things will stop. We use that time and invest into our work, because the government will provide work and people will be busy. And when you are busy, you will not be whiling away your time in the shrine and in the ministries and churches and mosques. Thank you. And God bless you all. Adema, anyị dance onye chaka. In fact, Makachukwu anyị dance eburu nwanyị lụọ gị live. Ọ bụ na ịbụ nwanyị, o te ga-aka maka eme ihe isi gị. Mana udo dị, ekelekwa gị ọzọ n'ụzọ pụrụ iche. Wee na-asị gị Chineke nna gbaa gị ihe niile na-eme. Anyị ka ga-ewetakwa gị, anyị ka ga-akpọtakwa gị na platform a. O nwere nkata ọzọ anyị ga-achọ ka anyị na gị kpa, nke ahụ abụghị ihe gbasara okpukperechi. Nke ahụ bụ ihe gbasara your journey so far in music. O nwere ihe mma anyị na-eweta ebe a ụfọdụ oge anyị na-asị oge ndị ama ama, celebrity time. Anyị ji ajụ ụfọdụ ndị mmadụ ndị amakwa ama ụfọdụ ajụjụ ihe ha gabigara wee toruo ogogo ha nọ taa. Mana nke ahụ ga-abụ anyị kwuo n'ekwentị, m ga-akpọtụrụ gị n'ekwentị, anyị kwuo ka anyị mara mgbe ị ga-enwe ohere anyị na gị ịnọrị wee kpaa ya bụ nkata ka ịkọkene ụmụ Igbo akụkọ gbasara ndụ gị. Onye Ịchaka, ana m asị gị deme daalụkwa. Chineke nna gọzie gị ebe ọ pụrụ iche, jidekwa ka iji asị na onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ndị Igbo na-ahụ ihe na-arụrụ anyị. Chineke nna na-ahụkwa ihe na-arụrụ ala Igbo. Aja ala Igbo na-ahụkwa ihe na-arụrụ ndị Igbo. Wee na-asị aja ala Igbo chebe gị. Chineke nna dube gị na Nkwọ, na Eke, na Orie, na Afọ, ahịa na anọ, izu na anọ. Anyị dọnsọ Onye Ịchaka deme. Thank you so much. Happy weekend to everybody. As an informal Gemela is Monday or Tuesday. If a week off for repeat here on Naya. Naya a week off for Kaina Banya. If on your cho before Manaka. As a mon, Domana Ganyan, Domana Ganyan. And I see the former Gemela, you know, week I na banyo. He said, one of the mine, I Yonaka Chuku. Bunkedi Mwa, Chuku sauce on Ked Duma. No Gemekola, yeah. He said, thank you, my wonderful people. Daluko Ezibo Mado. I said, Chineke Nagozegi. Oshe. Ngwan, Kemesia. Ezi Wambano. Adema.